ndị nke m ekenekwa m unu, ndị nke m mgbede ọma nọ, daalụkwanụ mmanụ tata. Ọkwa Ngozi Chukwuka Adaobi Ijele. Ana m ekenekwa unu n'ebe unu anọ na n'ofu n'ofu. Ama m na onu m na-apụta na ife m na-ekwu na-apụta, maka tata ebughali m ọnọdụ. Ebe m na-anọ ya na eji m n'aka na ife m na-ekwu na-apụta ọfụma. Ka m bidogodu n'iyi unu mgbaghalụ na oge m si na m ga-abịa na m ejiri ya wee bịa. Ka m bidogodu n'iyi unu mgbaghalụ nke a tupu anyị agaba n'iru n'ozi m ji maka ya bịa tata. Daalụkwa na ụmụnne m ndị nke m, ana m ekenekwa oyi na-atụkwa anyị oyi jikwa anyị ka anyị na-agakwanụ n'agbanyero oyi ka anyị na-aya daalụkwanụ ndị nke m. Ka m gaba n'iru maka na ama m na egbugo m na ọ ga-eri nne. Tata ozi m ji bịa bụ otu ọgbọ. Anyị ka nọ n'otu ọgbọ Iwake Anya otu ọgbọ, maka na ife anyị ji na-eweta nkụzi a atụmatụ niile ndị a dị iche iche bụ na anyị bụ ndị Igbo, ma na ọ nwelụ ife anyị ji bụrụ ndị Igbo. Ife bụ ọdịnala ndị fa na-eme dịka anyị nwa bụ ndị Igbo nwelụ nke anyị, mana anyị na-asụ Igbo, anyị na-ekwu okwu Igbo, anyị na-eli nne Igbo, anyị dị ndụ ndị Igbo, mana ọtụtụ ife ka anyị na-aghọtarọ. Ọnya ka anyị ji wee na-enweta atụmatụ anyị na-enweta n'izu ka anyị wee nyela anyị nwa bụ ndị Igbo aka ịghọta ife Igbo bụ, ka anyị wee nyela anyị aka ịghọta ụmụ ife dịgasị iche iche ga-abụ ọ na-eme, anyị na-eme ma anyị amarọ ebe o si bido, anyị amarọ ebe o bidoro. Dịka unu si malụ na anyị bidoro nkọwa na Igbo na chi. Ife ọbụla Igbo na-eme gbasara ụkwụ na chi. Ife ọbụla ndị Igbo na-eme, ma nke fa na-akpa na agwa, ma nke fa na-ekwu n'okwu, ma nke fa ji wee nye ntọnanị. Adịkwa m ekwu maka nke ndị mbịambịa wetalụ, adịrọ m ekwu maka nke ndị bịala abịa na ala Igbo wetalụ. Ana m ekwu nke bụ Igbo kpọmkwem. Ife ndị a niile malitere na chi, ya na ọbụna dị ekene Igbo na-enye malitere na chi. Ọ bụ na ekene Igbo na-enye na ọ nwere nwekọnya na chi, etu a ka anyị ga-esi na-ama ife bụ ife bịala abịa n'ala Igbo. Ya ka anyị na-aga maka na anyị nọ na ntụsọ ọgbọ. Na ntụsọ ọgbọ a ka anyị ga-ejikwa na-enwekwa nghọta nke mili emi gbasalụ mụ na gị, gbasala anyị dịka ndị Igbo. Ka anyị gabanụ n'iru. Iwake anya anyị na-ekwu, anyị kwuru n'izu gara aga imepe anya, bata n'izu a na-ekwu iwake anya. O nwere ife dị iche n'ife na-aba, ọ bụrụkwa na o nwere ife dị iche na fa na-abụ, mana achọrọ m iji etu a wee tinye ka ọ wee nwee ike wee kwa anyị. Ọ bụrụ na anyị chigha azụ iji enene ife ndị anyị kwugere ekwu, ka anyị fụ na imepe anya dị iche na ịwake anya dị iche, maka na okwu niile agbadoro ukwu na ofu okwu anyị kwu n'izu gara aga. Anthroposophy ọ na-akọwa na a na-akụzi amamife akụzi, a na-akụzi uche Chukwu akụzi, a na-akụzi ọnya ka ndị Igbo ji wee wepụta atụmatụ ịwake anya na imepe anya. Mmadụ na-emepe mmadụ ibi anya, mmadụ na-awake mmadụ ibi anya, ọ wee malụ ife dịka ofeke. A na-ekwu ịma ife, anyị aghọtara na ịma ife a na-ekwu bụ okwu mili emi na atụmatụ dị nnukwu omimi. Etu a ka Igbo dị. Ịmụta nke a ụkarozu, ị ga-amụtakwa ọzọ tụkwasị n'elu nke ịmụtala amụta. Ya na tata na mmụta omimi a ka anyị ka nọ n'ime site n'imepe anya na ịwake anya.
maka na ọtụtụ ife ka nwa bekee butewo dịka gasị na atụmatụ fa, mana ya aghọtara na atụmatụ anyị. Ọnya ka m ji na-ekwu sị na ife anyị na-achọ n'uke enu na ọdịrọdụ na uke anyị na ọ dị a na-apata okwu, na ife niile anyị na-eje n'ụwa achọghalị na ọdịrọdụ n'ebe ọta aka na ọ dị anyị na-apata okwu. Ya ka anyị na-aga, anyị nọ na ogbo onye Igbo, maka anyị ma na ọnwa anyị nọ n'ime kịta bụ ọnwa asatọ ndị Igbo. Onye Igbo na onwe ya bụ onye. Kedu ife mere onye Igbo ji dị iche? Onye bụ onye Igbo? Onye Igbo bụ mmadụ teghete. Ya anyị na-ekwu maka onye Igbo ka anyị ghọta na anyị na-ekwu maka mmadụ teghete. Mmadụ teghete na o nwere ife bụ na mmadụ bụ mmadụ teghete. Onye Igbo bụ mmadụ teghete. Ọ bụrụ na onye Igbo abụrụ mmadụ teghete, ịma na ife emelụ, ịma na ogbochi na o nwere ife gbochilia. Ya na o nwere ife bụ ife gbochili onye Igbo, o wee dabụzi na mmadụ teghete. Mmadụ teghete na-akọwa na onye Igbo bụ onye ma ife, ma ọ bụrụ nwa bekee ọ sị gị simple and short. Onye Igbo bụ onye ma ife, mana ikwu anya kịta anyị ma ife ọ dị mfe, maka na onye ọbụla ma ife. Onye ala nọ n'afịa na-eli niile ule ma ife. Onye na-egbu mmadụ ma ife. Onye na-asị asị ma ife. Onye na-agha aghụghọ ma ife. Ya na onye ọbụla nwere uche si na ya ma ife. Mana anyị ma na atụmatụ a bụ atụmatụ dị nnukwu omimi. Ọ anyị na-aga ya na-atụwapụta ya. Ya na onye Igbo bụ mmadụ teghete. Mmadụ teghete bụ onye ma ife. Ọ ife ọ na-akọwa. Mmadụ teghete bụ onye ma ife. Gịnị bụ ife? Ife bụ ịghọta uche Chukwu, inwe akọ na uche. Na akọ na uche esiro na mmadụ, na akọ na uche esiro na ego, na akọ na uche esiro na ife enwe, na akọ na uche esiro na ụmụ one mmadụ nwe, na akọ na uche esiro na akpa one mmadụ na-eko, na akọ na uche esiro na ụlọ one mmadụ lụta, na akọ na uche si na okike bịa, na akọ na uche si na chi ukwu wee bịa, na ya na ya agbakọtala ọnụ wee bịa. Ya na onye ma ife bụ onye bụ ọbala akwụ. Ịbụ ọbala akwụ, inwe uche, maka na uche site na chi ukwu, uche site na okike ebe o si bịa. Mana uche niile bụ uche nọ, maka na onye na-egbu mmadụ nwee uche ma na-egbu mmadụ, ọrụ uche ka o ji egbue. Onye na-asị asị na-asị asị, ọrụ uche ka o ji asị ya. Ya na uche niile bụ uche, na uche si na chi ukwu. Mana mgbe Igbo na-asị mmadụ teghete, ife ọ na-akọ bụ onye ma ife, onye nwere akọ na uche. Ya na onye ma ife dị mma, onye ma ife ọma. Asatọ dịka anyị si ghọta n'oge gara aga bụ Saturn ka nwa bekee kpọrọ ya. Saturn. Asatọ bụ be mmụta. Asatọ bụ be mmụta, ebe mmụta na ọmụmụ si abịa, si ebido. Ana ebe a ka ọ ga-abụ amụta amala ife, amụtarụ ama mma ife. Amụta amala ife, amụtalụ ama mma ife. Ya na o nwelu dịka ndị gboo Igbo si kụzili anyị, dịka Igbo si gwa anyị, na o nwere ebe Igbo si bịagasị dị iche iche. Anyị lụtụ aka na asatọ. Na asatọ bụ ebe anyị si aghọta akọ na uche, maka na ya ka anyị ji asị ịghọtago, ịghọtalụ. Ya na o nwere ebe o si abịa, o nwere ebe esi tụa, o nwere ebe esi zitie, o nwere ebe o si bịa. Ya na onye ga-abụ mmadụ teghete, onye a ga-agafelili asatọ. Etu a ka o si dị, onye ga-enwe ike, onye a ga-agafelili ike nga. Onye ga-enwe ike, onye a ga-agafelili ike nga.
onye ga-abụ mmadụ teghete ọ ga-elulili na asatọ maka na ọ na asatọ ka ọ ga-eji mụta wee gaa wee lụọ ekenga ọ bụ wee lụọ iteghete ọ bụ na ọ mụtara na asatọ ọtọ na asatọ maka na asatọ bụ ịnọ na ịnọ asatọ na ndụ ndị Igbo na ntụsa dịka ife anyị ji bịa tata bụ ịwa anya na ịwake anya anyị na-ekwu bụ anya mmụọ ọ bụrụ na anya na-eti zaa iji nye ebele ife atụmatụ. Enwe m enyi oge nọ n'ọgba maka ekwu oge ọbụla ọ na-ekpu ugegbe anya na-eji oji ọnọdụgodo n'ụlọ okpu ugegbe anya ọnọdụgodo n'ụzọ okpu ugegbe anya ọ dịka oji ugegbe anya eme ngala ọ na-esigodo nne okpu ugegbe anya o kpuchiri anya ya mụ na ya na-eme enyi nnọọ oge m bụ amaka ekwu ọ nwaanyị ibe m ka ọ bụ olu ofu ụbọchị wee jụọ anya ọnọkata okpuyepụ ugegbe anya ifu na anyị ya amaka anyị a na-enwu zaa bụ sọ mma wee jụọ ya si enyi m kezi ife kpata nọ ebe ọ bụ na anya ya bụ sọ mma etu a mgbe ọbụla ikpuchi anya ya olugoli arọ na abụọ mụ na ya maalụ bụla enyi kezi ife iji ekpuchi anya ya etu a kpuyepụ na anụ n'anya ya amaka o wee gwa m sị ọmụba m amụsị m na m chee na etu anya dị bụsọ mma na ọnya bụ na-eji afụ ụzọ ọ sị m na ọ dị ọkwa afụ chacha ahụ na m chee na ugegbe anya anụnwa bụ ife eji eme ngala nsị a na nche na ife iji lie eme ngala ọ sị m ejizi eme ngala wee yilie na-esi na ilie na-azụ ụlọ ọkwado ịlara ụlọ okpukpu edebe n'isi bed o teta na arụ okpuli eti nsị a na m ama na ike ọ bụrụ na ọ malụgo ya arụ na ike ọ bụrụ na ọ ya mala arụ ọ sị m chacha ahụ na ya dị ọkwa afụ chacha sị m na m eche na-etu a ya na akara okpuli ya na ya na-afụ m na ya dị ọkwa afụ m nya n'oge gbanye ya bụ n'oji afụzo si mụ welugodu tigodu n'anya ka m fụ eweluzie m ti n'anya hei ajụchi ibutu m naanị ọ bụ na eziokwu na ife kpata o ji mee ugegbe anya a esijie bụ ka mmadụ onye ọzọ wee dafụna na ife akwa kenye n'ugegbe anya a nya na obuka maka ịma nne nwu anya nwee welu ụbọchị amụta n'eziokwu na ọ bụrụ ọkwọnụ na anya mmadụ amaka ma na anya mmadụ saghele oghe bụ na ọnya na-afụ ụzọ ya nọọ iji ife egwuregwu dị etu a wee maa atụ na ọ bụrụ na mmadụ saghele anya na mmadụ na-afụ ụzọ na mmadụ jele akwụkwọ na mmadụ nwere ego ọ bụrụ ya bụ ịwa aka anya anyị na-ekwu maka ya ife a ọ bụrụ na mmadụ na-ekwu okwu ọ bụrụ ya bụ na mmadụ ịwa aka anya anyị na-ekwu maka ya ife anyị na-ekwu maka ya bụ ịkpọte anya ime mmụọ dị n'ime na-arụ mmadụ maka na ọ na-afụ ụzọ na-ekwu okwu na-alụ ọlụ na-esi nri mana ọ mara onwe ya na ebe m nọ tata ebe m na-aga tata ya na asatọ bụ ebe be mmụta a ga-agafelili ya tupu mmadụ abụrụ mmadụ teghete tupu onye Igbo abụrụ onye Igbo teghete ọ ife ndị a niile ka anyị ga-eji ghọta dịka m na-esi ekwu oge ọbụla na onwero ife Igbo na-eme na nkịtị onwero asụsụ Igbo adịrọ na nkịtị okwu Igbo adịrọ na nkịtị ife niile nwere ụzọ abụọ o nwere nkọwa dị omimi nwee okwu nke ofeke ya na asatọ bụ be mmụta onye Igbo gafee asatọ o wee ghọọ mmadụ teghete ya na asatọ bụ ebe a na-akụzi ebe a na-amụta na mmụta bụ ịwaka anya ọ ya ka anyị ji kwuo maka anya bụ anthroposophy nọ ọ dịla anyị ka ọ dịlụ ime ka anyị mara onwe anyị ime ka anyị ghọta ụwa anyị ime ka anyị mara ụwa anyị ime ka anyị ghọta ụwa anyị ya na ọnya bụ ife a nọ na-akọwa
ọnya ka anyị jikwa otu ọgbọ a maka na onye Igbo ọbụla ma na o nwere ife dị iche na ndụ ndị Igbo n'uche ndị ọzọ na ndụ ndị ọzọ. Ife eji mara Igbo bụ otu ọgbọ. Ọ bụ na ị gaa kịta n'ụlọ akwụkwọ amara ha dum, ị chọọ ịkọwa ndụ ndị Igbo na ndụ ndị ọzọ, ị chọọ ịkọwa ụwa ndị Igbo na ụwa ndị ọzọ, ị ga-ejilile otu ọgbọ. Otu ọgbọ ga-abụ ife izizi ị ga-eji wee tụnye aka n'izikọ etu ndị Igbo si wee hazi ụwa fa na obodo fa. Ana m ekenekwa unu ụmụnne m nnọọ ka unu ra wee bịa tata ka anyị na-agakwa ya nọọ maka ịwaka anya ka ndị Igbo na-eji ekwu maka na atụalụ ọmalụ ọmalụ, atụalụ ọmalụ ọmalụ, maka na ofu okwu ka a ga-agwa mmadụ ọghọta ya n'ụzọ dị ofu ụzọ, ịgwakwu ya onye ọzọ ọghọta ya n'ụzọ dị iche, maka na o nwere ife atụrụ atụ ya na asatọ na ife anyị na-aghọta na ife anyị na-ama na o nwere ebe o si abịa, ebe a o si abịa bụ asatọ. Ọnya ka eji gwa ya na atụalụ ọmalụ, maka na ọtụtụ ka atụli ya atụalụ ọmalụ ọmalụ ọghọta. Ọ maka na atụ ka eji ghọta. Ọ bụrụ na atụrụ ama nghọta ya na okwu Igbo bụ okwu dị omimi. Asụsụ Igbo bụ asụsụ dị omimi, mana ọ ga-adị omimi maka na asụsụ mbụ dịka ije na ụlọ akwụkwọ mahadum ịbịa kọwa ụwa niile etu ụwa si wee tọ na ya bụ otu ọgbọ. Ịghọta na ofu ife eji akọwa ụwa etu ụwa si atọ bụ etimọlọji, nke bụ gịnị? Nke bụ asụsụ. Na asụsụ na-amụta ibie, na asụsụ na-amụta ibie ya na asụsụ ka anyị ga-ejikwa na-aghọta na asụsụ Igbo ebuka na omika. Ya asị na atụalụ ọmalụ ọmalụ na ọma mma ya na ọmala amarọ, mana ọ maka na atụlịa ka o ji wee ghọta wee malụ. Ọ ya ka o ji wee malụ wee ghọta. Ọ nke akpata n'oge gara aga, oge m na-ekwu maka mmadụ one na one dị n'ime anyị ncha niile, nlụtụ aka sị na onye mana ọ marọ na ọma na ọ nọ n'ụla. O nwere onye mana ọ marọ na ọma, onye a bụ onye nọ n'ụla. A ga-akpọtie. Kedu onye ga-akpọtie? Ọma mana ọ marọ na ọma. Nke a bụ na a ga-akpọtie n'ụla. Kedu onye ga-akpọtie? Ọ asatọ, ọ ọlụ asatọ, ọ ba asatọ, ọ bụ ọmalụ ka ọmụma na-esi abịa, ka mmụta na-esi abịa. Ọ mmụta a, ọ mala a, ọ nghọta a ga-eme onye Igbo baa na ọbụlụ mmadụ teghete, ọbụlụ onye ma ife, ọbụlụ onye ma bụ ọbala akwụ. Ya na ọmụma ife anyị na-ekwu abụrụ maka na nwaanyị amaka mma, ma maka na nwoke etoko ogologo, ma maka na nwoke ego. Ife anyị na-akọwa kịta bụ ịghọta ụzọ mmụọ dịka anyị si kwu n'oge gara aga olile, ka anyị wee ghọta na ọgbọ abụrụ sọ na ndụ ka ọ dị, na ọgbọ dị na mmụọ. Ka anyị wee ghọta na ọgbọ site na mmụọ, maka na ife m na-akọwa ife abụrụ sọ ndị Igbo ka ọ gbasalụ bekee, maka na Igbo kọwalụ ụwa niile, Igbo kụzilụ ụwa niile. Ọ gbasalụ bekee. Ọnya ka m ji kọwaa n'oge gara aga na ọ bụrụ etu esi azụ ndị ofeke, ndị ụmụ bekee, ka esi azụ ndị na-achị ndị bekee, maka na ndị a bụ ndị a na-awụ aka anya ọfụma ọfụma. Kedu ife bụ ịwaka anya? Kedu ife bụ ịwa anya? Ime ka fa ghọta ụwa fa. Ọ ndị a ga-edebe ụwa fa, ọ ndị a ga-echebe ụwa fa. Etu a ka o si dị na ọdịnala Igbo. Ọ ndị ma ife, ọ ndị bụ ọbala akwụ, ọ ndị ma ife. Ọfa ga-edebe Igbo, ọfa ga-echebe Igbo, ọfa bụ mmadụ teghete. Mana ọdịnala Igbo na onye Igbo ọbụla kwesịrị ịbụ mmadụ teghete. Ọ maka ịbụ mmadụ teghete aka Igbo ji wee kpụzie ọdịnala ya site
malite n'otu ọgbọ. Ya n'otu ọgbọ bụ dịka ndị be anyị si ekwu ocho dị iche iche, levels by level by level, ocho dị iche iche eji ebunye ọbara akwụ, eji enye nwa Igbo onye Igbo site na arọ n'ọdị ama nke ife ka ọ wee pụta ife. Ya na nghọta otu ọgbọ na ana Igbo bụ na obodo amaka bụ obodo ọma. Etu aka Igbo si debie Igbo anyị na-ekwu Igbo, onye Igbo a na-aghọta ya n'ọsọ. Mụ na gị nọ na ebe anyị fụlụ ọnwa anyị tata, ndị a bụ ndị mbụ. Anyị nwa nọ n'ebe anyị fụlụ ọnwa anyị tata, anyị abụrụzi Igbo, anyị bụ Igbo n'ọnụ. Ife anyị ji bụlụ Igbo apụgoli kamgbe, mana ife a na-eme Igbo ọnyanwa ka anyị na-akọwa. Mana akọwa dị iche n'ịbụ abụ, n'ime eme, n'ibi ebi. Ọnya ka m ji na-ekwu na ọ bụ ife alụ ka ọ bụ na anyị bịa tata na-akọ Igbo, maka na ada akọ Igbo akọ, a na-eme Igbo eme, a na-ebi Igbo ebi. Ọ wee bụlụ a na-eme Igbo eme, a na-ebi Igbo ebi, ọ wee bụlụ ya na ịghọta otu ọgbọ, ịghọta ụwa ọma. Maka na Igbo na-ekwu maka Igbo, ife Igbo na-akọwa, ndị mbụ na-ekwu maka Igbo, ife a na-akọwa bụ ụwa. Ya nọ etu esi ewepụta ụwa ọma na etu esi ewepụta obodo ọma, dịka ndị jelu ụlọ akwụkwọ mahadum ga-aghọta na enwere etu esi edebe ahazi obodo, like societal formation, na etu esi kọwa maka ndị dịka ndị Igbo bụ gịnị, just society. Ya ụwa ọma na obodo ọma, na ụwa ọma na obodo ọma na-amalite n'otu ọgbọ. Ya ọ bụrụ na anyị jụọ onwe anyị sị, kedu ife Igbo ji otu ọgbọ eme? After all, n'okwa ebi m na UK, anụnụrụ m maka otu ọgbọ n'obodo fa, mana fa na-eme ọfụma. Anụnụrụ m n'otu ọgbọ na Germany, ma fa na-eme ọfụma. Obodo niile nwe ka ha si hazie obodo fa ka e wee nwee ike ịkụzili ụmụnta, ụmụaka. Obodo Igbo haziri obodo fa site n'otu ọgbọ ka e wee nwee ike ibunye ọbara akwụ. Kedu ife ndị a, kedu ka ị ga-esi fụsịa n'atụmatụ ebe Igbo debelụ? Maka na ọ bịara abịa nyere anyị ụlọ akwụkwọ. Ya na mụnwa, ọ bụ na m jelu Anglican Primary School, nne nna m agarụ Anglican Primary School. Ife kụzilu nne nna m amamife n'ụwa bụ ụwa n'onwe ya. Ọnya kụzilu nne nna m na nna nna m tupu ọ bịara abịa butezie amamife nke anyị na-eje n'ime ụlọ akwụkwọ eje agụ. Ife anyị na-eje n'ime ụlọ akwụkwọ eje agụ bụ ofu amamife, ọ bụrụ amamife gburugburu, ọ bụrụ ọbara akwụ. Ife anyị na-eje agụ bụ ije esolu ofu ụzọ. Ya bụ na ọ bụ na mụ je gụọ ife dịka economics, o nwerozi ife ọzọ mmalụ gbasaa law, o nwere ife mmalụ gbasaa carpentry, o nwere ife mmalụ gbasalụ ife ndị ọzọ dị iche iche, maka na ofu ka mma. Mana na ndụ ndị Igbo, ụlọ akwụkwọ bụ ụwa. Ya nọ ife dị iche iche, ọdachi ọbụla pụta ewepụta ụzọ a ga-esi wee na-esie. Etu a ka ndị mbụ si fụa, etu a ka fa si emie. Ya na obodo ọnwa fa wepụta site n'otu ọgbọ, na ọ nwere ife dị iche iche ị ga-afụsi n'ime ife
o nwere ulu o bupụtelu, o nwekwala ife eji agbado ụkwụ ka otu ọgbọ a ka mmụta fa na amamife fa wee bụrụ ndị ife na-ebini ebini na ife na-eto eto, ife na-aligo aligo. Ife ndị a niile bụ ife mụ na gị tata nwa dị n'ọdịnala Igbo, dị n'omenala Igbo, dị na etu anyị si akpa agwa, ma ya ghọtara etu o si bido. Ya na otu ọgbọ na-ewetala anyị obodo ọma. Obodo ọma a, kedu ife bụ obodo ọma? Anyị ga-enebe anya n'usoro na ịra. Ya na ife niile anyị na-afụ, ife niile anya na-afụ, ife niile a na-eme, ife niile dị n'ibi ndụ, ife niile ga-eme ka ibi ndụ wee dị mma, wee ka mma, wee dị mfe, n'oge enwe usoro nwee ịra. Ya na ife usoro na ịra ga-adị ya. Usoro na ịra dị ya, nkwazi na ịdị ọcha, nkwazi na ịdị ọcha. Msi usoro na ịra, kedu ife m na-alụtụ aka, ka ife m na-alụtụ aka. Ana m alụtụ aka ife dịka order and balance, order and balance, ka o wee nye anyị bụ ndị Igbo, maka na anyị bụzi Igbo bekee. Anyị ekwula ọtụtụ ife na bekee, onye kwa anyị ghọta. Order and balance. Osogodi anya bụlụ ụna anọ, osogodi anya bụlụ isi ambụ n'isi. A ga-enwelele order and balance, a ga-enwelele usoro na ịra, a ga-enwe nkwazi na ịdị ọcha, a ga-enwe nkwazi na ịdị ọcha, a ga-enwe nsọ na oke. Ya na obodo dị mma, ndị bụ ndị afọ bi n'obodo dị mma, maka na mmadụ mere obodo wee dị mma. Mmadụ dị mma, obodo adị mma. Mmadụ adịlụ mma, obodo ama ndị mma. Mmadụ dị mma, ụwa adị mma. Mmadụ adịlị mma, ụwa ama ndị mma. Ya na ịdị mma na-esota n'isota usoro na ịra, na isonye na nkwazi na ịdị ọcha, na isonye n'ọṅụ na mmasị, na isonye n'udo na njikọ, na bilu ka mbilu, na nghọta na nkwenye, na ịgbakọ aka ọnụ na izuka eme, ịgbakọ aka ọnụ na izuka eme, na ofu obi na ofu uche. Maka na ọ bụ na obi abụrụ ofu, ọ bụ na uche abụrụ ofu, ọ bụ na ife aka na-ekwu dị iche, ife aka nri na-ekwu dị iche na ife aka ekpe na-ekwu, fana abụọ ama nsụkọta nwakwa. Ọ bụ na ife obi na-ekwu abụrụ ife omume na-akpa, ife a na-akpa na agwa, o nwero ka ife ewepụta dị mma. Ya na ife ndị a niile ngụlụ bụ ife na-eme ife weta anya bụ obodo ọma, ife ndị afọ bi n'obodo ọma, ife a ga-esite n'otu ọgbọ wee nyanwabụ ịwaka anya kafa wee ghọta na ife ndị a niile dị ofu kwụlụ ife kwụlụ ife akwụdebie, ife kwụlụ ife akwụdebie, na onwero ife kwụsịa. Na ọ bụ na ịchọọ iso usoro, na ị ga-abụkwa na onye ga-achọ ka ife dara lara ịra. Ya na ọ bụ na ị nweta ọkụ na ọkụ ka oyi, ya bụ na ọ dị nnukwu ọkụ, mana oyi ka ọkụ, ya bụ na ọ jụrụ nnukwu oyi. Ya na ịchọ ka faralụ balance, ị na-achọ balance. Ya na ife ndị Igbo na-achọ na ndụ ndị Igbo mgbe fa na-ewepụta otu ọgbọ bụ balance, fairness, justice, equity. Ụmụ ife ndị a niile ọnyanwa kafa tinyelu na usoro na ịra, nyanwa kafa tinyere na nkwazi na ịdị ọcha. Ịdị ọcha for them abụrụ ife na-enwuza, ọ transparency.
ọ transparency, ife oghe, ife na-ezoro ezo, ife na-abụrụ muchi muchi. Maka na ndụ ndị Igbo gboo enwero muchi muchi. Onye kpatara na ụzọ ọ bụrụ iwu bụ na ọnụ ụzọ ga-adị n'ụlọ. Ọ bụrụ iwu bụ na onye lụsịa ụlọ ọgba onwe ya ogige tinye onwe ya na nga. Maka na o nwere usoro ife niile so. Maka na fa ji obi fa ghọta wele aka fa kwenye. Ya na enwelu nkwazi tupu ebido ife niile a ga-adebegodi ife niile n'usoro kwazie anya ọ dị mma. O wee nwee ike wee nwee nghọta. Maka na ọ bụ na ịkwaziri ya, ọ bụ na okwu a na-abịa ekwu, ọ bụ na nkọwa a na-abịa enye, na mmadụ ewepụta oge kwazisi anya hazisi anya, ịghọta ya ga-afịa arụ. Ịghọta ya afịa arụ, ife ga-eji ewe wepụta afịa arụ. Ya nọ ife ndị a ka Igbo na-enebe anya na onye iwepụta otu ọgbọ bụ iji wee nwee ike ka e wee nye nkụzi, ka e wee mụta, ka o wee bụrụ ife onye ga-abụ emesi ọ bụrụ mmadụ teghete, ka o wee baa anya na mkpụrụ obi, baa anya na anụ arụ, baa anya na ije ụkwụ, baa anya na echiche, ka o wee bụrụzie agwọ na akpa kwa ụbọchị oge na oge. Ya na onye a ga-enwe nsọ nwa oke. Na nsọ na oke bụ ife si n'okike bịa. N'usoro na ịra bụ ụzọ si n'okike bịa. Na nkwazi na ịdị ọcha bụ ife si n'okike bịa. Na nghọta na nkwenye si n'okike bịa. Na bilu ka mbilu si n'okike bịa. Na ịgbakọta aka ọnụ na ime gịnị na izuka eme si n'okike bịa. N'ofu obi na ofu uche si n'okike bịa. Ya na ife Igbo na-akọwa bụ na mmalite otu ọgbọ bụ izi nyere onye Igbo aka ịwake anya ka ọ ghọta ife bụ iwu okike. Maka na Igbo enwero ndị ọzọ fa na-eje eṅomi sọsọ Chukwu. Igbo adịghị ekwu maka Chukwu. Igbo adịghị ede akwụkwọ maka Chukwu. Igbo na-eme Chukwu eme. Igbo na-ebi Chukwu ebi. N'ọdịnala ya ka ọ dị adị. Ọ dị ewepụta ofu ụbọchị si na mbọsị ọ ga-eje bụọ abụ nye Chukwu. Ọ dị ewepụta ofu awa si na mbọsị ọ ga-eje wele ọjị kpeelu Chukwu. Oge ọbụla ma ọ na-esi nri, ma ọ na-awa nkụ, ma ọ na-amụ nwa, ma ọ na-anụ nwaanyị, ma ọ na-agụ nwa afa, ma ọ na-aji ịkwa, ma ọ na-akwa ozu, ma ọ na-etinye n'ala. Ife ọbụla Igbo na-eme bụ na nghọta na echiche etu o si dị na Chukwu. Ya anọ ife a ka o ji wepụta otu ọgbọ. Ife a ka o ji wepụta otu ọgbọ ka o wee nwee ike inye nkụzi gbanyere ife dị etu a, ka onye bụ mmadụ teghete wee nwee ike wee ghọta na nyanwa dịka nwa Chukwu, na nyanwa dịka nwa okike, na ya ga-esokwa usoro afọ nke ga-ewepụta obodo ọma, nke ga-ewepụta ụwa ọma. Maka gịnị? Na mmadụ dị mma, ndị mma, ịdị mma, anyị dị mma, obodo adị mma, Igbo adị mma, ụwa adị mma. Kedu ka anyị ga-esi dị mma? Anyị ga-amụta usoro na ịra. Maka na ife a bụ ife site n'okike bịa. Maka na ebe a ka okike nọ malite. Okike malite n'ike iwu okike nye ife ọbụla ọlụ ọ ga-alụ. Ọ sị na ọkụ ga-adị ọkụ, ọkụ abụla ife dị ọkụ. Onye ike o ji adị ọkụ, ike ama na-anapụ anapụ. Ọ sị na oyi ga-adị oyi, onye ike ịjụ oyi, ọ na-ajụ oyi, ike ama na-anapụ anapụ. Ọ sị na enu ga-adị n'enu, enu adị n'enu, onwe ike ịdị n'enu, ike ama na-anapụ anapụ. Ọ sị na anị ga-adị n'anị, na o nwere ife ga-ewepụ n'anị, onye ike ịdị n'anị, ike ama na-anapụ anapụ. Ya na ife ọbụla nwere usoro nwee ra. Ọ sị na etu a anadị, na etu a ka enu ga-ara,
ya na enu na anaga ara ike ama na anapụ o si na ike ọkụ ga-abịa ike ọkụ, ike oyi ga-abịa ike ọkụ, na ike oyi na ike ọkụ ga-ara ike ama na anapụ ya nọ ife a bụ ife Igbo na-akọwa. Mmadụ teghete ga-aghọta na ife niile ọ ga-eji wee bụrụ mmadụ teghete, ife niile ọ ga-ama wee ghọọ mmadụ teghete, na onye na-enye nkụzi ndị bụ ndị ọlụfa bụ 8 bụ amamife abịa na fanwa ga-aghọtakwa ife ndị a, kwenyekwa n'ofu ife a, maka na ife ndị a na-ekwu n'okike kwenyeli ya na mmadụ ọma ga-abụ onye na-eso usoro, nwere usoro o ji eme ife niile, malụ ife bụ ịra, malụ na ife ga-ara etu o si kwesị, malụ na nkwazi na ịdị ọcha ga-abụ na fana abụghị, malụ na nsọ na oke na ife ndị a site n'okike, na o nwere ife a ga-asọsọka, na o nwere ebe oke dị. ya na ife ndị a bụ ife okike na ife ndị Igbo na-amụta site n'otu ọgbọ, na-enwere ọṅụ nke bụ aṅụle na mmasị na ife na-aba anyị na mmasị na ọṅụ yi, maka na ọ bụ na ife amasịrọ ọṅụ ama ndị ọṅụ na-ezikọ na ife nke a masịrị m ma ọ masịrị. Nke a bụ ife Igbo na-akọwa n'udo na njikọ, na ebe ị na-enwere udo, ebe na-enwere udo na ọfịala arụ inweta njikọ. ya na ife a etinyesi na ntutu isi m si na anapụta agbazela agbaze, o wee bụrụ ife ọ bụ ewee tinye n'isi ma akwa eyi na arụ ma ọ bụ ụlọ anyị bi na ya, na ife a bụ ife dịsi iche iche achịkọtala ọnụ n'udo fa wee nwee ike wee jikọta nwe ya na udo na njikọ yi na nghọta na nkwenye. Ife ndị a niile bụ iwu si n'okike, atụmatụ si n'okike abịa, na bilu ka mbilu, na ife ndị a bụ ife si n'okike bịa. Na ọ bụ na m sị na ịma mbi, ọ bụ na ugwu si na ndịda ama mbi, ọ bụ na ọwụwa si na ọdịda ama mbi, na ife a ọwụwa na-asị na ọdịda ama mbi na-emesịkwa na ọ ga-eme na ya bụ ọwụwa ama mbikwa, ya na bilu ka mbilu ga-eme ka mụnwa wee dị. Na mgbakọ aka ọnụ na izu oke na ofu obi na ofu uche na ife ndị a niile ọ ife ndị a ka anyị na Igbo na-enebe anya site n'otu ọgbọ, ka a ga-ebido n'oge wee nye nkụzi nwa Igbo, onye Igbo ga-eji wee bụrụ mmadụ teghete. ya na iji wee nebabazie anya n'ebe miri emi, iji kọwadazie ife ndị a niile mkpatụrụ aka. Ndị Igbo mana ofu nnukwu alụmela anyị bụ ndị Igbo bụ mgbọsị nwa bekee chọpụta, mgbọsị nwa bekee ndị bịara abịa mụtalụ, mgbọsị ndị bịara abịa mụtalụ etu Igbo si wee hibe ana Igbo, hibe ọdịnala Igbo, wee nwee ike wee jee ebe afọ wee dupuo ya. Mgbọsị a ka alụ meli Igbo tata malitelụ akwụsị ọ nọ n'ime oge a, maka na ya bụ alụmeli Igbo bụ ịkpọpụta ụmụ ọkpụ adaọra, ịtụghalife echiche, ịnapụ amamife, ịnapụfa nghọta. Maka na ụmụ ọkpụ adaọra a ọfa bụ ndị nọ na 8, ọfa bụ ndị nghọtafa, ọfa bụ ndị bụ okpe amamife abịa, ọfa bụ ndị bụ akpa agwụ abịa.
mana mụ na ya ma mfụzi ụmụ ọkpụ adaọra kịta. Ụmụ ọkpụ adaọra ọbịala abịa atụgofe ịga. Ọbịala abịa atụla ụmụ ọkpụ adaọra ịga. O wee bụ na nkụzi ndị a niile bụzi nkụzi na-afịa arụ inye nwa Igbo. Ya na nkụzi a bụ ife site na asatọ nke nwa bekee ghọtakwu. Onye ka nwa bekee ji kwuo si n'asụsụ nke nyanwụ sị na ịkụzielu nwaanyị ịkụzielu ụwa. Etu ndị Igbo n'itinye n'asụsụ Igbo, ịkụzielu nwaanyị ịkụzielu ụwa, mana ịkụzielu nwoke ịkụzielu ofu onye. Mana ife ndị a niile esota na mgbe nwa bekee bịa mụsịa ife gbasalụ ndụ ndị Igbo na etufasi hibe obodo fa na etufasi hibe ụwa fa, wee ghọtamie ya, wee bịa wee sị na a ga-achịpụta ụmụ ọkpụ adaọra, tinye fa n'usoro ndị mbịambịa, tinye fa n'usoro fa, maka na ọfa na-atụ, fa na-akpụ, fa na-amụ, fa na-azụ, fa na-atụ, fa na-akpụ, fa na-amụ, fa na-azụ. Ya na ịchọ ka imemi na Igbo ịchịpụta ụmụ ọkpụ adaọra, ịsapụfe isi. Ọ ebe a ka alụmeli Igbo si wee bido na-ebelebe na-akwụsịla akwụsị. Ọ ya ka nwa bekee ji sị educate a woman, you educate a nation. When you educate a woman, you educate a nation. When you educate a man, you educate an individual. Ya na ọ bụ na ụmụ ọkpụ adaọra ndị si asatọ, ndị nọ na asatọ, ndị bụ akpa agwụ, ndị ga-ebunye ọbala akwụ, ọ bụ na fa eburu ọbala akwụ, ọ bụ na fa eburu ọbala akwụ, ọ bụ na fa eburu ọbala akwụ, fa ma nyefie ndị fa na-atụ, ndị fa na-akpụ, ndị fa na-amụ, ndị fa na-azụ, fa ga-agbafe aka. Ọ bụ na ụmụ ọkpụ adaọra eburu ọbala akwụ, ọ bụ na fa ma mbufie ndị fa na-atụ, ndị fa na-akpụ, ndị fa na-amụ, ndị fa na-azụ, ndị ama mbue, fa ga-agbabafe aka. Ọnya bụ na alụmeli Igbo, ọnya na-aya Igbo ga-esite alụmeli Igbo, ọya na-aya Igbo site n'ọbala akwụ, site na ụmụ ọkpụ adaọra. Maka na onwero ndị na-enyefe, onwero ndị na-ebunyefe ọbala akwụ. Maka na ife nwa bekee kwuru, ọ sịlụ ịmụta nwa si kpọpụfa na nne. Ya na ife ndị a niile bụ ife ọmalụma wee nye atụmatụ o ji debe ka mụ na gị wee dị etu a. Mana ife anyị na-akọta ata bụ kedu ka o si dị, kedu ka o si dị na mbụ tupu ọ bịara abịa, kedu ka Igbo si mie tupu ọ bịara abịa, kedu ka Igbo ga-esi dozie ma ọ bụ na facho idozigharịa etu ọ bịara abịabago. Ọ ka anyị na-aghọta ọnọdụ Igbo dịka oge m na-eto, dịka oge ị na-eto. Anyị ma wee luo echi n'Igbo nwere otu ọgbọ. Kedu ife otu ọgbọ na-alụ? Kedu ilu otu ọgbọ bala Igbo? Kedu ife Igbo ji wee debe ụwafa, kee ụwafa na otu ọgbọ na otu ọgbọ? N'oge gara aga anyị kọọ maka ndị na-aṅụ ala, ndị eku n'aka. Anyị kọọ maka ndị tọrọ nwa. Anyị kọọ maka ndị mgbali ọtọ. Anyị kwu maka ndị amaka ekwu. Mana nke a bụ ọgbọ ndị nta. Mana ịgafesi anya fụzie isizie n'ọgbọ amaka ekwu gafee, ị nwetazie otu ọgbọ ndị okenye dị iche iche. Ya na site n'ụbọchị mbụ nwa Igbo amụrụ nwa Igbo na o nwere otu ọgbọ ọ nọ na ya.
kedu ife Igbo ji mee nya ka ọ dị etu a? Igbo melia ka ọ dị etu a ka ọ wee dị mfe ịkụzi na ibunye ọbala akwụ na inye amamife na inye akọ na uche na inyefa etu okike si dị na ime ka fa bụrụ mmadụ teghete mgbe fa ga-elu okenye. Ya na ọma mbụ mmadụ luo okenye ọ bụrụ mmadụ teghete na oge ebido ngwụsị izizi amụrụ nwa. Ọnya ka anyị ji bido nkọwa a n'ọnwa ịlọchi bata n'ọnwa ịlọ mmụọ, maka na ịlọchi na ịlọ mmụọ bụ ofu ife. Na ịlọchi bụ na chi na-alụ na mmụọ anaghachitego bịa nọnyela anyị, mana ịlọ mmụọ bụ na mmụọ nyọrọ ụwa na mmadụ anaghachikwago nakwa na mmụọ nọnyelu chi, mana oge echi ya na ofu ife afọ. Ya na ilue na mmụọ nwere otu ọgbọ, ịnọrọ na mmadụ nwere otu ọgbọ, na otu ọgbọ ndị a niile bụ gịnị? Ebe a ka esi enweta uto. Ya na mmụọ nwere uto dị iche iche etu mmadụ si nwee uto dị iche iche, mana ife a na-achọ na mmadụ bụ mmadụ teghete. Ife a na-achọ na mmụọ bụrụ mmụọ zuru oke, ọ bụrụ akalugoli mmụọ. Ya na mmalite otu ọgbọ anyị na-ekwu bụ ọrụ ụmụ ọkpụ Adaọra. Ebe a ka ọ na-ebido, maka na oge gara aga anyị kọwara maka mmiri ala, maka na mmiri ala bụ foundation. Mmiri ala n'onwe ya bụ foundation for seat of knowledge. Ya na ọ bụrụ ibute amamife site na asatọ, ọ bụrụ ịtụa amamife aghọta. Kedu nwa a ga-eji ghọta? Nwa a ga-eji ghọta bụ ife mmiri ala na-alụ. Ọ mmiri ala bụ ife mbụ nke ga-enye ike ịkwado idozi nyabani. Ọ ga-abụ oge ọbụla akụ mkpụrụ ka o wee nwee ike itonu. Ọ bụrụ ọsọ uto, mana ọ emepụta mkpụrụ achọ. Ya na ọlụ ụmụ ọkpụ Adaọra ọfanwa bụ ndị bụ ọbala akwụ, ọfanwa bụ ndị ebunyelụ akpa amamife na mbụ. Maka gịnị? Nọ n'imefa ka anọ wee tụa, n'imefa ka anọ bue, n'imefa ka anọ kpụa, n'imefa ka anọ mụ. Ya na obodo ọnwa amalite n'ọgbọ. Anyị na-ekwu maka otu ọgbọ ka anyị ghọta na ọ bụrụ ọsọ dịka obodo m na-arọ o nwere arọ dị iche iche otu ọgbọ na-eti mmanwụ dị iche iche. O nwere arọ dị iche iche otu ọgbọ na-eme ife dị iche iche. Tupu nwa bekee abịa na ọ bụ otu ọgbọ ndị okenye na-edozi obodo. O nwere ndị olufa bụ ịbọ ụzọ. O nwere otu ọgbọ na-abọ ụzọ. Ịma nnebe anya ka otu ọgbọ ndị okenye ndị tọsi n'obodo, ndị nọzi na otu ọgbọ anyị ga-akpọ eze nwudene, ndị nọ na ọkala mmụọ ọkala mmadụ. Ịma nnebe anya na fa ga-abịa na-abọ ụzọ. Mba, fa ga-abụzi ndị ga-anọzi na-atụzi aka. Ịbịa na mmọnwụ a na-eti n'ala Igbo, ị ga-afụ na otu ọgbọ dị iche iche na-eti mmanwụ dị iche iche. Ịma nnebe anya ka ụmụ amakekwu ada eti ọzụka mkpọ. Ọfa nwee ike iti ọzụka mkpọ, mana ụmụ amakekwu ndị ka na-apụtasị, ndị si na mgbali ọta apụtasị, ndị akpụsila, ndị amasị mmụọ tata, ndị akpụsila ha na tata. Ifefe na-eti bụ mmụọ ọgbaka nwa ebu n'ude, mmụọ mkpọmkpọ. Fama nkati mmụọ pịa mkpala. Ya na otu ọgbọ dị iche iche, ifefa na-alụ dị iche iche. Otu ọgbọ na-alụ ụzọ, otu ọgbọ na-alụ ụlọ akwụkwọ, otu ọgbọ na-agbapụ mmiri, otu ọgbọ na-emeghe obodo. Ife ndị a bụ ife otu ọgbọ na-alụgasị dị iche iche. Ife ndị akpata na Igbo adị eche
ka nwa bekee ma ọ bụ ka ndị na-achị obodo bịa dozie elufe obodo fa, maka na obodo ndị Igbo na-ahazi onwe fa site n'otu ọgbọ ka e wee nwee ike iwepụta ife dị iche iche dịka m sikwu m usoro ma ịra ma nkwazi ma nchekwa ma ịdị ọcha ma ọṅụ ma ife dị iche iche ka otu ọgbọ na-ewepụta ndị Igbo. ya na obodo ọnwa malitere n'otu ọgbọ maka na ọgbọ ka ị ga-ebido na ya wee chekwaba mmadụ, maka na mmadụ dịka anyị si ekwu na a na-atụ na a na-akpụ, kedu ife ịtụnụ, kedu ife ịkpụnụ, kedu ife ọ bụ. ife ndị a bụ engineering, to engineer, to form, to engineer, to nurture, to improve. ya na ife ndị a na-anọsi n'ime nwa ọkpụ adaọra tupu onye ebu n'afọ pụta ụwa. ọ pụta ụwa ebulukwa ụzọ wekwalu mmiri ala tinyekwu ya ka e wee nwee ike inye dat mbido oge eji wee malite obodo niile wee gbakọ aka ọnụ, mana ụmụ ọkpụ adaọra nọ n'isi maka ọfa na-atụ, fanwa na-akpụ, fanwa na-amụ, fanwa na-azụ. ife ndị a niile bụ ka anyị ga-eji wee ghọta na mgbe ndị Igbo mere otu ọgbọ dị iche iche, famili a ka e wee nwee ike inwe nkeji arọ dị iche iche e ga-eji wee nwee ike ịkọwa, ịkụzi, inye nkụzi maọbụ ịwake nwa Igbo anya. ọ ga-abụ oto ka ọ wee ghọọ mmadụ teghete onye ga-eso weta obodo ọma na Igbo ga-adị dịka echi na echi ada agwụ, onye ga-ekwenye na ya bụ okwu mekwana ya eme, onye atụmatụ a na-echichie ga-abụ ka Igbo ga-esi dị dịka echi na echi ada agwụ. ya na onyenwa bụ ife anyị na-ekwu maka ikeji otu ọgbọ na ocho n'ocho, level by level, grade by grade, ọnya ka eji kpọọ ọnya age grading, no a grade system, no a grading system. na grade a ga-abụ ocho n'ocho, ife ị ga-akụzilu ndị a fato ikuzikwalufa ka gịnị wee mee ka ọ ga-abụ olue n'ikpeazụ ka ọ ghọọ mmadụ teghete. na dịka nwa anyị bụ ndị kịta na-esi eje ụlọ akwụkwọ ka anyị wee bụrụ graduates, ka anyị wee bụrụ nwee ka anyị wee nwee masters, postgraduate, ka anyị wee nweta doctorate, ka anyị wee ghọọ professors, wee ghọọ dean. etu a ka Igbo si wee debia na ntọala Igbo site n'otu ọgbọ. ya na otu ọgbọ nwa eku n'aka onye na-aṅụ ala ga-emesịa ghọọ onye nze, ọ ga-emesịa gbuo efi, mana oge ọ nọ na mgbali ọtọ ọ gburu efi, ọ ga-emesịa bụrụ nze, ọ ga-emesịa gboo njọkụ. ya na njọkụ na ndị Igbo bụ nyanwa bụ the ultimate level, the final level. mana ife onye Igbo na-aspire, ife onye Igbo na-achụ na ndụ bụ amamife, ịdị inwe nghọta okike nke ọ ga-eji mezi Igbo, inwe nghọta okike nke ọ ga-eji mezi obodo, inwe nghọta okike nke ọ ga-eji wee debe anị, inwe nghọta okike nke ọ ga-eji debe anị, nke ọ ga-eji debe Igbo, nke ọ ga-eji debe onwe ya, maka na ọ dị ka Igbo ji wee dị. ya na ife ọbụla anyị fụrụ n'Igbo, ife ọbụla anyị fụrụ na bekee na Igbo nwelu nke ya,
ọtụtụ ife niile anyị na-afụ na bekee bụ n'Igbo ka bekee si mụtịa. Ọtụtụ ife niile anyị na-afụ na bekee bụ n'Igbo ka fa si mụtịa. O Igbo nyefa ntọnana ya na dịka m si na-ekwu maka otu ogbo dị iche iche dịka ndị Igbo na-asị nta akara, mana otu ogbo nwa bekee ya bụ nursery school foundation level wee gaa graduate to dean of study nke bụ njọkọ n'Igbo nwe gbadoli ya. Mana ebe olileanya Igbo dị iche, ebe olileanya nwa bekee dị iche. Nwa bekee ji olileanya dịka a capitalist wee wepụta grade na Igbo ji olileanya dịka ndị mbụ, ụmụ ndị mbụ na ndị ogede wee wepụta ọdịnanifa ka ọ ga-asị dịlụ na ọ bụrụ sọsọ naanị Igbo ka ọ ga-abalụ, mana ka ọ ga-esi bala ụwa niile, maka na Igbo na-ekwu maka Igbo. Ndị mbụ na-ekwu maka Igbo, ndị mba ada ekwu maka Igbo na-asụ Igbo, maka na atụmatụ niile ị na-atụba n'ụwa mgbe na-atụbịa na Latin, Igbo bụ ntọnanị ya. Mgbe na-atụbịa na Japan ma ọ na India, Igbo bụ ntọnanị ya. Mgbe na-atụbịa na Arab world, Igbo bụ ntọnanị ya. Ya na onye ọbụla ghọta Igbo dịka nsikwu na-arụ gara aga, o nwero ife ọ ga-agụ n'ụwa ọma na-agba first maka na ọ ga-aghọta ntọnanị ụwa tupu onye nkụzi emeghe ọnụ. Tupu onye nkụzi emeghe ọnụ kwuba okwu, ọ ghọtagoli, o nwego nghọta nke miri emi, maka na Igbo enyesigoyi ntọna na ife ndị a niile. Ya na anya Igbo ji afụ a bụ dịka o si pụta n'okike, ọ bụrụ ka o si mmasị mmadụ, ọ bụrụ ka o si wee bụrụ ime ka dịka isi n'anya nwa bekee mịa, maka na ife siri ike n'ụwa ya ka ọ ga-esi wee mezie wee tie ndị ọzọ oti anya afọ ụzọ wee napụtafa wee mee dozie ụwa ya. Ọsọsọ ife nke a bụ ife nwa bekee tinyere anya oge ọ na-ewepụta from foundation level to dean. Mmụta niile bụ kafa ga-esi ka ndị nke ga-eji na-eliju afọ, ka ọ ga-esi wee na-aghọli ndị ụwa ọzọ kafa wee mụchie anya ka wee na-analụfa nkefa, ka ga-esi zụfue ndị ụwa ndị ọzọ kafa daa ama n'onwefa, kafa bụrụ ndị na-enye aka ewezu onwefe ori na-ezubata n'ụwa fa. Nke a bụ atụmatụ nwa bekee, ka bụ foundation amamife niile n'ụlọ akwụkwọ ya niile, ma ọ bụ na nta akara, ka ọ bụ na sekọndịrị, ka ọ bụ na yunivasiti. Ife ọbụla nwa bekee na bụ etu ọ ga-esi wee dịkwali ya dịla ụwa ya mma na nghọta nke nyanwa na owuwe anyị zuru oke na ọtụtụ ife akụzisiri akụzi n'ụwa ya, ka ọ ga-esi weta ya na mba ọzọ. Ya na onye Igbo ọbụla nke ghọta Igbo ga-aghọta na atụmatụ nwa bekee niile dịka ụlọ akwụkwọ nwa bekee niile anyị na-ekwu maka ya, praịmarị, sekọndịrị, yunivasiti, na ịgụcha afọ ofu ịgụa maka Oxford University, ịgụa maka Cambridge, inene maka Harvard, ịga n'ụlọ akwụkwọ nwa bekee dị iche iche nke bụkwudu SOAS, School of African and Oriental Studies. Ị ga-achọpụta na ife kwadolu ụlọ akwụkwọ niile abụ ịgbalụ ndị oji n'oru. Tupu oge nke nwa bekee nwere ụlọ akwụkwọ mahadum. Tupu oge nke nwa bekee enwero ụlọ akwụkwọ mahadum. Ya na ife kwadolu, ife malitere ụlọ akwụkwọ ndị a niile. Ife malitere ụlọ akwụkwọ ndị a niile bụ mgbe nwa bekee chọpụta ibute akụ ndị ụwa ndị ọzọ bubata ya n'obodo ya. O meghe ụlọ akwụkwọ ndị a niile ka o wee fụ na ụmụfa na-amụpụta dịka isi ekwu kịta otu ọgbọ, na fa bụ ndị ga-akwadokwa ntọna na afa debegolu iji wee na-ezupụta ori ife akụ na ife enwenwe dị n'ụwa ndị ọzọ na-edebe n'obodo fa, iji nyefe anya bụ nkụzi.
ya na ife ọbụla dị n'ụwa nwere oge nwee ife sie n'azụ. ya na ife nwa bekee na-edebe na ntọnanị ya, ife ọbụla ịfụ na nke nwa bekee na ị ga-afụ a n'Igbo, kama na ebe fa tụkwasịrị obi, ebe olileanya fa dị iche iche. ebe olileanya nwa bekee dị iche n'etu o si wee tinye ntọna n'obodo ya. ebe olileanya Igbo dị iche n'etu o si tinye ntọna n'obodo ya. ya na ịwaka anya anyị na-ekwu maka ya bụ ime ka ụmụ ọkpụ adaọra bụ ụmụ nwanyị Igbo kpọmkwem, unu ewe n'iwe n'ọnwa ya na-akpọ m, bụ ụmụ nwanyị Igbo kpọmkwem ịma ife, ịghọta ndị fa bụ, iteta n'ụla, ibu akpa agwụ, ịkụziri ụmụ fa, inyefe fanya bụ amamife, ịkụziri ụmụ fa. maka na kịta na ọnọdụ ụmụ ọkpụ adaọra nọ na-asọ oyi n'ụwa niile. ọnọdụ ụmụ ọkpụ adaọra nọ na-asọ oyi n'ụwa niile, maka na sọ ife nwa ụmụ ọkpụ adaọra na-eme kịta bụ iji akwa yichi nzuzu na mmeghelifa, iji akwa yichi amalife. mana nke kazi njọ kịta bụ na kịta fe yipụgoli fa amapụgo akwa, fa na-agbazi ọtọ, maka na fa amụta ka esi akwanye ike nkwanye, kwanye ala nkwanye, kwanye mbibele anya nkwanye, kwanye ife niile a na-akwanye wee lofue ife ọbụ aka fabia. ọnya kpata Igbo ji nọrọ na nsogbu, kịta nwa bekee ji ya ekwu okwu na-asị na ifele emegbukwa ụmụ nwaanyị ndị oji, na fe nwere ike ịzụpụta ụmụaka, na fe nwere ike ịzụpụta ndị na-achị obodo fa, na fe nwere ike ịzụpụta ndị na-achị ezinụlọ fa. etu a ka nwa bekee si aghọta ya, na ifele megbue ụmụ nwaanyị ndị oji, maka na ndị a bụ ndị oke mpako nọ n'arụ, oke mpako na ọkụ ọchịchọ nọ n'arụ, mana amamife adịrọ n'isi. maka na ife fachọ bụ ịna n'iyi na ibu efulefu, maka na ndị nne bụ efulefu ga na-azụpụta ụmụaka bụ efulefu, maka na fe nwere ife dị n'ụbụrụ fa ga-akụzi. nke a bụ ebe nwa bekee na-alụtụ aka kịta. mana ife a na-ekwu ọbụ ife ọjọọ, maka na ị na-anya na onyinyo ife eji agbasa ozi dị iche iche, ifu na nwaanyị onye oji kpalie aka na ife o ji eme bụ ife na-asọ oyi, ife o ji eme bụ ife ojiro onyinye dị n'ụwa kịta iji wepụta amamife, o jiri ya iji mee ka amamife eto. ife o ji eme bụ ife na-asọ oyi, ife o ji eme bụ ife na-eme ifele. ife ọ na-atụli ime abụrụ ka ọ mụọ nwa zụọ nwa, ife ọ na-atụli ime bụ ka ọgwụ ụmụ nwaanyị bịa na ọ ya atụnwu na ọ ya amụnwu. o nwero ife dị anya isi ọ ya azụ. nri ọ na-esi n'ụlọ bụ nri na-egbu mmadụ, maka na echiche adịrị ya. ọ nọrọ na mmụta, ọ mụtara ọma nkụzi, maka onye na-amụta nwụrụ ama nkụzinwu. nwa bekee welụzie ya na-ekwu okwu sị na ifele megbukwa afa, na ndị a bụ ndị oke mpako dị n'arụ, nke nwa bekee kpọọ ego, na ndị a bụ egotistic human beings na-enwero desire ọbụla n'ụwa. na-abụrụ ife gbasara anụ arụ ka e wee mmalụ na ya amaala di na nwoke. ọkpa iki ọbịa na-eme ezugazuga, ọfali ọbịa na-eme ezugazuga. ọ bụ iwu bụ na onye tinye ala ọfụ tinye ike ọfụ ọjọọ eme ya zugazuga.
obi iwu bụ na onye tinyela ala tinyela ike na ọ mara mma mana etu a bụ etu ụmụ ọkpụ adaora nọ kịta mana nke na-akasị njọ bụ na ijekwueli n'obodo n'ala Igbo ịfụ n'ebe a ka ọ ka njọ ya na ndị a abụrụzi ndị nwere ike ịwake anya ndị a abụrọ ndị nwere ike ịwake ụmụaka anya sọọsọ ife ndị a nwere ike ime n'obi ịtụfu ụmụaka maka na ebe fa nọ bụ na ebe fa na-eje kwa ụka na-amụta ife ndị a niile ife onye mee ka ibie na-eme etu aka fa na-esi ama ya na ife aka nwa bekee mụtasị wee welu ndị nne nna anyị fa tinye ka e wee saa afọ isi ka anyị wee nọlụ n'ọnọdụ anyị nọ na kịta nke bụ na alụ na-eme Igbo kịta abụrụ alụ nwere olileanya ndozi maka na ndị afọ bụ ndị nọ na asatọ maka na iji kwuo eziokwu na mmụta na amamife na-ebido n'ezinụlọ mana ịbata n'ezinụlọ na ngwulu na mmụta na amamife ebido na ngwulu site n'ụmụ nwanyị ọnya ka Igbo ji wee mee ya wee nye ha otu ọgbọ ya na otu ọgbọ anyị na-enebanye anya ya bụ ife ndị Igbo ji mee ya bụ maka na Igbo bụ ụmụ ife ụmụ okike ndị mbụ ụmụ chi na ụmụ eke ya bụ ụmụ Chineke ọnda ka ọnya ka Igbo ji kpọfa ụmụaka kedu ndị bụ aka odii kedu ndị bụ aka ete ya na Igbo na-agwa ya maka ndị aka odii na-agwa ya maka ndị aka ete ọ na-agwa ya maka ọ na-ekwukwa anyị nwa bụ kịta na-ekwu maka ụmụfa ọya ka anyị ji akpọ ụmụaka ya ụmụ ndị mbụ mmalite n'okike ọnya bụ ụmụaka ya na ụmụaka abụrụ sọsọ ịkọwa maka ndị ntakịrị ife ndị a bụ ife Igbo tinyelụ n'asụsụ Igbo zoro ọtụtụ ife ezo n'asụsụ Igbo zoro ọtụtụ ife ezo ọtụtụ ife a Igbo zoro ezo ka anyị ga-ejikwa wee kọwamie otu ọgbọ ya na kịta na aga m eche njikwa level na ụmụaka anyị na-ekwu bụ ụmụ ọma ụmụnne Chukwu eke nwanyị ndị a na-ekwu maka fa ụmụnne Chukwu eke nwanyị a na-akpọ nne ọma ya na nne Chukwu anyị na-ekwu maka ya bụ eke ya na anyị na-ekwu maka ọkpụ anyị na-akpọ ụmụ ada Igbo ụmụ ọkpụ adaora ka anyị ghọta na ife anyị na-akọwa bụ anyị na-akọwa nwekọ ụmụ nwanyị Igbo nwekọ fa na chi nwekọ fa na eke nwanyị ya na mmadụ kpọọ m Ngozi Chukwuka Adaobi Ijele ọ na-akọwa nwekọ mụ na nne m bụ Obi Ijele ọ na-akọwa nwekọ mụ na nne m bụ Obi Ijele na mmadụ si na nwaanyị Igbo bụ nwa ọkpụ ma ọ bụ nwa ada ka ọ ghọta na onye ọ na-ekwu maka ya bụ nwa ọkpụ adaora ya na ọ na-akọwa nwekọ Igbo na eke nwanyị maka na eke nwanyị bụ ọkpụ nwanyị ebe a ka afọ a si bido ya na ụmụ ọkpụ adaora bụ ụmụ ada anwụ maka na ọra bụ anwụ ya na ụmụ ada ụmụ anyanwụ kafa bụ ọfa bụ igwe taịtụl fa bụ igwe rapụba nọ ndị eze kịta ndị be anyị na-echi eze na-azụ igwe ndị a bụ igwe ụmụ ada igwe kafa bụ ya na ndị a bụ ụmụ ọkpụ
ọkpụ gịnị ọkpụ anụ arụ na ọkpụ agwa ọkpụ anụ arụ na ọkpụ agwa maka nọọ eke nwaanyị malitere okike ọnya bụ the first technologist and engineer that engineered human being ọnya nwa wepụtara okike na nghọta nke ndị Igbo na atụmatụ nke ndị Igbo ụwa ndị ọzọ ṅomilo na atụmatụ nke ndị Igbo ụwa ndị ọzọ ṅomilo na-akọ ifefa na-aghọtarọ na atụmatụ okike nke ndị Igbo nke kụzili Igbo maka okike ụwa na atụmatụ nke ndị mbụ bụ ejesia n'ọgwụ ife ọbụna zi ọbụna ịgafe Igbo bụ nṅomite ebe a bụ ukpo na ntọnanị ụwa dum na nne okike a eke nwaanyị a n'ọnyanwa bụ ọkpụ anụ arụ na ọkpụ agwa agwa anụ a ọnyanwa bụ akọ na uche ọnyanwa bụ akọ na uche ya na ụmụ nwaanyị Igbo bụ ụmụ ọkpụ adaọra adaọra bụ anyanwụ anyanwụ bụ ada anwụ anwụ bụ ada agwụ etu a ka okike ka Igbo si wee wepụta atọ n'ime otu nke izizi ọ bụrụ nwa bekee nke nwa bekee ka bidola ebido nke ndị na-akpụ isi naanị ka bidola ebido ebe a bụ ebe a nọ wee wepụta atọ n'ime otu niile ga na-anụ maka ya na mbụ na mbụ na mbụ na mbụ ya nọ eke nwaanyị bụ ọkpụ n'onwe ya kedu ngwa ọlụ ụmụ ọkpụ adaọra ji alụ ọlụ fa kedu ifefa ji alụ ọlụ ịkpụ akọ na uche ifefa ji alụ ọlụ ịkpụ akọ na uche dịka m sikwu bụ ọ na-ebido na mmiri ala ma nwapụta na nkụzi fa ga-enye mmiri alafa na-enye nwa na nkụzi fa na-enye ọ bụ na inye ala ma inyero nkụzi ịkpụrụ akọ na uche ọ bụ na inye ala ma inyero nkụzi ịkpụrụ akọ na uche mgbe anyị nọ na izu gara aga anyị na-akụ maka ọmụgwọ maka ebe a ka ọmụgwọ si bịa na ị ga-aghọta Igbo ghọta ya ghọta ma enya ghọta onye ịbụ na a na-ekwu maka ọmụgwọ ka anyị ghọta ife ọ bụ na Igbo sịlụ na nwa Igbo ga-aṅụju mmiri ala afọ ya na ọ bụ na ala nne zụrụ nne enye nwa ala na nwa Igbo mmiri ala ma nke maka na site na mmiri ala ka mmụọ okike si abata na mmadụ na-arụ n'ụwa aghala ife ọ ga-ata ata bụ mgbọsị mmadụ welu mmiri ala anụ ọfịa tinye nwa na-arụ na mgbọsị a ka mmụọ dị na nwa gbanwelụ maka na mgbe anyị na-ekwu maka usoro na ịra nkwazi na ịdị ọcha nsọ na oke udo na nwekọ ọṅụ na mmasị nghọta na nkwenye bilu ka mbilu ịgbakọ aka ọnụ na izu oke ofu obi na ofu uche si na ife ndị a niile si n'okike ike anyị ama nghọta mana ị na-anya kịta anyị na-atụtụ efu n'usoro na ịra na nsọ na oke na ife ndị ọzọ dị iche iche na ọ bụrụ sọ mmadụ ka o ji na o jikwu ma anụ ọfịa maka na nwa nkịta ejiro na ya na ewu ubi jee nwa nne ewu ala nwa efi ejiro na ya na ezibi jee nwa nne ezi ala nwa efi na-aṅụ mmiri ala efi nkịta na-aṅụ mmiri ala nkịta mana ndị enwere uche fa bụrụ mmadụ fa bụ anụ ọfịa mana fama usoro fama oke fama nsọ fama oke ya na Igbo mbụ gwara anyị
na nwa Igbo soso ofu nni a ga-enye soso ofu ala ọ ga-aṅụ bụ ala mmadụ ala nne na onwero ka mmili ala kọ nwa Igbo kama mmili ala ga-akọ nwa Igbo ebido ife a na-akpọ otu ọgbọ ya na otu ọgbọ bụ ụmụ ọkpụ adaọra malitelie otu ọgbọ bụ ụmụ ọkpụ adaọra malitele otu ọgbọ bụ ndị mmili ala jikọrọ ọnụ otu ọgbọ bụ ụmụazị ji mmili ala wee gbaa ndụ kedu ife ọ na-akọwa na mgbe abata n'obodo Igbo n'ụwa Igbo n'obodo Igbo na ụmụ nwanyị kịta niile ku nwa n'aka na kafara kulu nwa n'aka na fa niile na-enyekọta nwa ala na onwero ife ga-eme ka mmili ala kọ nwa Igbo maka na mmili ala ka o ji abụ mmadụ teghete ọnya bụ ife izizi n'ịkpọnata mmụọ ọnya site na 8 ka ọ banye n'arụ ọnya bụ ife izizi ya na otu ọgbọ bụ ụmụ ọkpụ adaọra malitelie site na ọmụgwọ site na inyom di site na unyom ogbe na unyom obodo ya na ọ bụ na kafara nọlụ na unyom di wee kulu nwa n'aka nne na nwa anọsịa n'ọmụgwọ pụta nne ochie ana ọ bụ na a na-azụ afịa mgbọsị a ndị nne niile ama nkunijebe afịa ọ ga-enwelili unyom ofu unyom ma unyom na-abọkwukwa nwa n'aka ga-anọ n'ogbe fawa ga-enekọta ụmụazị niile amụrụ anya fawa ga-enyekọta fala kịta mụ na ya nọ n'ime nke a bụrụzi ife a ga-emenwu maka gịnị maka ọya si n'ụwa bịala abịa anyị ṅomite maka ọya si n'ụwa bịala abịa ya na ife anyị na-akọ bụ mgbe Igbo debere obodo ọma mgbe Igbo debere ụwa ọma just society mgbe mmadụ na mmadụ na ibie bụ ofu mgbe mmadụ na ibie nwere ofu obi mgbe enwelu nwekọ na nkwekọ mgbe enwelu nwekọ na nkwekọrịta mgbe enwelu ọṅụ na ịfụnanya mgbe enwelu usoro na ịra mgbe enwelu nkwazi na ịdị ọcha mgbe enwelu ijikọ aka ọnụ na izu oke n'ime oge a bụ oge ndị Igbo gboo oge fa wepụtara otu ọgbọ mana otu ọgbọ malitelu site na ụmụ ọkpụ adaọra dịka fa si bụrụ ndị bụ akpa agwụ dịka fa si bụrụ ndị na-atụ ndị na-akpụ ndị na-amụ ndị na-azụ maka iji ghọta ilu mmili ala balụ na ndụ mmadụ na mmili ala ama nkọ nwa Igbo fa wee kenye eke na onwe ka ndị a si ka ara na ọna n'inyom di wee mụkọta nwa ọnụ na ọ ga-enwelili onye ga-anọ nedo ụmụaka anya ndị ọzọ ejebe afịa tupu fa ejebe afịa onye kpatafa ji enwe nzukọ unyom di tupu ejebe afịa ị ga-eje n'ogbe jụọ nwunye di kedu ife ọ chọrọ maka na ịma na okwu nwa n'aka na ọma nje afịa ọ tụghị afịa ife ọ na-achọ nyanwa na-enekọta ụmụaka anya nyanwa na-enyekọta fala nya na ụmụ otu ọgbọ bụ ndị ṅụkọtala ofu mmili ala ọnya kpata na otu ọgbọ na-afụ onwe fa n'anya na ana Igbo karịsịa ọnyanwa bụ ife a na-akpọ udo na njikọ ọnya kpata na ị ga-afụ udo otu ọgbọ ga-akpọ onwe fa udo ụka njikọ ọka ọganiru maka na fa na-enwe ofu obi otu ọgbọ ka enyemaka na-esi abịa na ndụ onye Igbo ibie maka na ofu onye ọgbọ gị ga-ewelite gị otu ọgbọ na-eje akwala ọgbọfu ozu
otu ọgbọ na-eje anụlọ onwe fa nwaanyị, otu ọgbọ na-ekpe onwe fa ikpe, otu ọgbọ na-eme onwe fa fa baa ụlọ. maka na ọgbọ gị lụọ nwaanyị lụọ nwaanyị, ọgbọ gị lụbụ na lụọ ụlọ. ọ bụ na ọgbọ ịnụcha nwaanyị nụrụ nwaanyị, ọgbọ ga-abịa nụala ya nwaanyị, ọgbọ ga-abịa jikọ aka lụala ya ụlọ. ya na ife jikọrọ otu agbọọ bụ ndị gbalụ ndụ. otu ọgbọ gbalụ ndụ na mmụọ. otu ọgbọ na ala Igbo bụ otu gbalụ ndụ na mmụọ. maka na mmili ala dịka m si m ọkwụ ya bụ mmili si na mmụọ bịa. o zuru oke. ife niile ị na-achọ na vitamins niile eji adị ndụ dị ya. ife niile ị na-achọ na ife eji na-enye ọbara dị ya. ife niile ị na-achọ na minerals niile dị ya. mana ife a nọzi n'ime wee tọkarịsịa ife tọrọ ụtọ n'ụwa. ọnya bụ mmili ala. ọnya bụ ife ụmụ otu ogbo ji gba ndụ. ọnya bụ ọfọ nwaanyị Igbo ji. mmili ala nwaanyị Igbo bụ ọfọ oji. ọ mmili ala fakafa ji aṅụ iyi. ọ mmili ala fakafa ji agba ndụ. ya na ife anyị na-akọwa tata bụ ife mele Igbo ọbụla ife ọ bụ tupu ọ bịara abịa ghaa isi naanị. ghaa anyị isi naanị na kịta na-amarụ ka e ga-esi cheke ya. maka na ndị a na-akọ maka kịta achọọ dị ịnụ ife a na-akọ maka fa. o nwero ka ifu mmadụ na-ajụ m si kedu mkpata na ya na-ekwu ife a nọọsụ ụmụ nwoke na anị ya. maka na nwaanyị Igbo achọrọ ịnụ a. maka na mara ekwu maka etu esi dị na nwoke na nwaanyị. ọ bụrụ ife m na-akọ. ọ bụrụ na m na-akọ maka ịdị na nwoke ịdị na nwaanyị, unu ga-afụ kafa jụọ ebe a. mana ọnya bụ na ife na-emebi nara Igbo. maka na ndị a bụ ụmụ ọkpụ. fa mana fa na-aza ụmụ ọkpụ kịta. ndị a mana fa bụ ọkpụ. biko kpogodu nwunye gị ọkpụ ma ọ kpọọ enyi nwaanyị ọkpụ ka ịjụ anya ka ịma ma ife ọ bụ. ya na ebe a ka otu ogbo si wee pụta. na ọ bụ ụmụ ọkpụ Adaọra na ụmụ Adachukwu na ọfa na-ebufe akọ na uche. na ngwa ọlụ fa ji alụ ọlụ bụ ife na-abụ fede eji hama, fada eji ọgụ, fada eji mma, fada eji onike. ife faji bụ ife na-abụ mmili ala na amamife. sọọsọ ife na-abụ mmili ala na inwe akọ na uche. akọ na uche iji chịkwabe fa. maka na ịchịkwabe unyom dị ọbụla chịkwabe fa, ụmụnna isie ike. unyom dị kwekọta nwee nya bụ nkwekọta na ịfụnanya fenyelịkọta ụmụ fanni. kịta kedu nwaanyị na-enye nwa ibie nni? kedu nwaanyị ga-ekwe ka nwa ya kpọọ onye ọzọ nne? ọ fịala arụ. fada azụkọtazi maka na fa ghọtara ife ọ bụ. onye ọbụla na-azọ ụmụ ya dịka onye akpa. mana onye na-azọ ụmụ ya dịka onye akpa ọbụla ya aghọwo nwere ife ọma ọ na-akụzi. ndị na-akụzili ụmụ ndị Igbo kịta bụ ndị nkụzi. maka na ụtụtụ nwata apụ ajebe akwụkwọ, o jee mụọ ABCD, o nwere ofu mkpụrụ ife ọma gbasalụ onwe. maka nne ya gwara ya, ọ mara ikwu nne ya, ọ mara ikwu nne ya, ọ mara afa nne nne ya, ọ mara afa nna. ọtụtụ na ụmụ ndị aka n'ọdụ wee ji obodo ebe a nọ mụfa famadụ ndị ebe fa bụ nne fa agwado na fa. mana nwa bekee ga-amụ nwa ma ọ nọ na South Africa, nwa ya ama onye ọ bụ.
nwa ya ama nne ya malụ nna ya malụ nna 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 ya malụ ikwu na etu aka ọ dị ndị India na ndị China ị ga-afụsi enyinyo ndị befa kafakobesi mana nwaanyị Igbo aya nwa ya mara ebe o si bịa ọmakwodo nke bụ afịa maka na afọ abalị abụrụ afọ abalị abụ akụkọ maka na ịkpọ nwa Genevieve abụrụ afa nke ọzọ mụrụ nwa dị ọda dị si na cupcake abụrụ afa Godwin abụrụ afa ife ndị a bụ akụkọ mana nwaanyị Igbo na-ebunyezi afa ndị a niile maka na anyị unu bụ ụmụ nwoke unu adakwugo mba maka na nwoke si na ya bụ onye ọdịnala mana ọ bụrụ onye ọdịnala maka nwunye bụ onye ụka na-ekwu ife niile a ga-eme ọ mara ebe ọ ga-esizi tinye ọnụ ọ mara ebe ọ ga-esi tinye aka ike gwụọ maka na ife ndị a niile bụ nkata nwa bekee kpalụ ife ndị a niile bụ nkata nwa bekee kpalụ na sọọlụ nwoke Igbo ga na-alụzi bụ iwebata ego edozie ọnụ ọ nata ọ na-enye enu maka na okwu ndị ya amụ ya ikpe kali mgbe ọbụla ikpe ya na-amụ ya na bie maka na osu ụlọ ọba bụ ịtụba ime na iweta ego eji edozi ụlọ na ịkwụ ụgwọ akwụkwọ maka na okwu karịa ezinụlọ agbasaa anyanwụ achọrọ ka ezinụlọ gbasaa owelu ndidi tilie anya na-azụ ụmụaka na-abara ụlọ maka na onwere ụlọ fa ga-abalị ezinụlọ onwere ụlọ fa ga-abalụ nya bụ n'ikwu ajụkwu fa ga-abalị ezinụlọ fa ga-abalị obodo kama na fa ama mbụ ndị Igbo ya na nwa Igbo na-abụrụ Igbo enwere ụlọ ọbala Igbo ka adị aghọtafe na m na anyị maka ira Igbo si na fa ama nwa famụ anyị ma kaira anyị ma na ụmụ anyị na-ama nkịlịka akwụkwọ anyị ma na ọtụtụ n'ime fanọs n'ọkwa dị iche iche dị na nnukwu enu ma ndị nọ na Amerịka ma ndị nọ na UK anyị ma na anyị nọ na Obama ewidugo ya na-aṅụli na onye oji na-achị mana ọ bụrụ onye oji ụmụazị anyị mụ ha bụrụ ndị oji maka na fama mbịa so oge m na-eje akwụkwọ abụ m onye isi ụmụ akwụkwọ agba m na ndị bekee na-ezitelu m edemede ka m nyelụfe aka kpọbata ụmụ akwụkwọ ka fa bịa na-alụ ọlụ ife dị ka Commonwealth kedu ife ọ bụ ka fa bụlụ spies ndị eji ekpodo obodo unu isi naanị ọnya kpatara na ịnọ na Germany tata nụọ mmadụ chọọ ịnụ mmadụ ka ọ wee nwee akwụkwọ fezije mmadụ ọjụọ ese na vileji kedu onye a na-ezije onye Igbo ibe gị onye na-asụ Igbo ibe gị ka a ga-eji wee gbaa anyị mgbe okpulu maka na ọ na-alụ ọrụ na Lagos ma ọ na Abuja ya na onye a ọ bụ onye Igbo ọ na-achọ ka Igbo dị mma ọ na-afe ejuru eju n'ala Igbo tata na-achị anyị ọkwafa ju eju n'ala Igbo na-achị anyị mana o nwere ụzọ na-aga aga ma mmiri zoo mana anyị nwere ndị jere akwa anyị nwere ndị ma ife nye onye a bụ ife m na-akọwa onye nwa bụ ife m na-akọwa na echiche anyị adịrọ n'ịzọ nwaanyị maka ife na ndị nne ụmụ ọkpụ adaora abara ụlọ fa ga-aba ọ bụ na fa kwesịrị ịtọ ka nnu kịta fa ada atọ ka nnu fa na-atọ ka shuga mana ọ bụ na nnu tọba ka shuga nya bụ na ọ bụrọzi nnu nya anọ ya ka m jisi gị na aka ịjụọ onye gị na ya jee jụọ nne gị jụọ nwanne gị nwaanyị ụmụnne nwaanyị jụọ ndị onyi gị jụọ nwunye gị si a biko nne ịma na ịbụ nwaada kọwaagodulu m ife ọ bụ kọwaalụ m ife ọ bụ na ịbụ nwaada ịmala ife ịbụ ọkpụ kọwaagodulu m ife ọ bụ na ịbụ ọkpụ maka na ọ bụ na ọ ghọtara kedu ka ọ ga-esi kuzi onye kpata na fa nọrọ ebe a fama nnọ maka na ọ bụrụ alụ ka a esi wee tinye ike ka a na-ekwu maka ya
ọ bụrụ alụ ka esi tinye ala ka esikwu maka ya. Ọ bụrụ alụ ka a esi wee jee gbala ọtọ see foto ka a na-ekwu maka ya. Ọ bụrụ alụ ka a esi wee nwa m ikpe na m napụ di ma ọ napụ nwunye ka a na-ekwu maka ya. Ma ọ na Patricia napụlụ Felicia di ka a na-ekwu maka ya. Ma ọ na pastọ na-edine Patricia na-edinekwa Patience na-edinekwa Felicia ka a na-ekwu maka ya. Ọ bụrụ ife fa chọọ ịnụnụ, ọ bụrụ na ife a na-ekwu maka ya, unu ya afụ n'ebe a eju eju. Mana Kaira na-ege ntị ebe a, ama m na agụba ya agụba na ike na-eluru ụmụ nwaanyị isii. Maka fa ya age, ọ bụrụ ife fa bịala, ama m ebe fa nọ. Tata bụ ụka, ama m ebe fa nọ. Ama m ebe fa nọ kịta anyị na-ekwu maka ya. Ya na ọrụ ndị nne ụmụ ọkpụ Adaọra fa malitere otu ọgbọ. Ya na ọ bụrụ na ụmụ ọkpụ Adaọra enwere isi na fesi enwezi ike, otu ọgbọ adakwue mba. Maka na ife otu ọgbọ na-azazi kịta bụ n'ọnụ. Ife anyị na-azala otu ọgbọ kịta na be anyị na ana Igbo bụ n'ọnụ. O nwebulu ndị na-eme ọfụma. Ama m na o nwebulu ife dịka obodo dịsị ma ndị ka oke etiti ma ndị nnobi otu ọgbọ fa mesịrị ọfụma lụchaa na akwụkwọ. Mana nke a dịka ife dịka oru arọ gara aga. Kịta anyị nọ n'ime kedu ife otu ọgbọ na-alụ? O nwerozi. Sọọsọ ife otu ọgbọ nwere ike ime kịta bụ iti mmụọ. Fatisie mmụọ, fadakọta ego, fadakọ ego, feke ego, fanamina. Mana otu ọgbọ nwere ọlụ. Otu ọgbọ nwere ife fa ji bịa. Otu ọgbọ nwere ndụ fa gbaa. Ya na ndị ụmụ ọkpụ Adaọra anyị na-ekwu maka ya bụ fanwa bụ akpa agwụ Nnechukwu. Ya ajụ na m kedu ebe amamife a si apụta, maka na ife kwesị ịdịnụ. Ọ kwesị ịgụ m agụụ dịka nwaanyị, dịka ada Nnechukwu, dịka nwa ọkpụ Adaọra. Ọ kwesị ịbụ ife na-agụ m agụụ ịmanụ ka m wee chọbịa, wee chọtịa, wee nwalia. Etu a ka o si wee kwesị ịgụkwa nwa ọkpụ Adaọra ọbụla agụụ, ịchọbịa, ịmalịa, wee malịa, wee mụtịa, wee kụzie anya. Ọnyanwa bụ ọlụ anyị. Ọnyanwa bụ ọlụ ụmụ ọkpụ Adaọra. Ma ọ tụrụ ime nke o, ma ọ tụrụ ime nke o, nwa ọkpụ Adaọra bụ nwa ọkpụ Adaọra, maka na ọ na-agbakọta aka ọnụ azụ. Maka na nwa ọkpụ Adaọra bụ di. Mana nke a bụ ife anyị ga-akọ n'oge ọzọ. Nwa ọkpụ Adaọra bụ di. Ya na m atụ mama atụrụ mama amụma na m amụrọ. Abụ m nne bụrụ nna. Maka na ụmụnne m ụmụ nwoke na nwunye. Ya na abụ m di bụrụ ada. Abụ m ada nwa ọkpụ bụrụ di. Na ụmụ inyom niile a na-anụ na ụmụnna m bụ ndị nwunye m. Ya na ekwesị m inwe amamife nji anata n'ụlọ. Ga-abụ nnata ụmụazị niile amụ na ụmụnna m amalụ na adafa abatago. Nọ ada nwa ọkpụ Adaọra. Na adafa nwa ọkpụ Adaọra bụ akpa agwụ amamife na ọ batago. Na o nwere ife ọ ga-agwafa ga-aba alụfụ ụlọ. Ya na ọfa bụ ụmụ ọkpụ Adaọra bụ akpa agwụ Nnechukwu. Ụmụ ọkpụ Adaọra ụmụ ọkpụ Adaọra site na nnefa bụ Idemmili nwaanyị mma. O site na Idemmili nwaanyị mma ka iji wee nwụọ ọma. Maka na oge gara aga ya kọwa maka oji ọnụ a na-akpọ afado. Na mgbe nwunye akala dị ime, na akala si n'ime nwunye dị na-atị ya ụtọ.
na mụta nwa na-elie ichi nwa bụ placenta, mana ọmụọ mụtalụ nwa na-elie isi nwa yelie ichi nwa lie ozu nwa. Akụwago m ife ndị a niile bụ oge gara aga. Mana mgbe nwunye ya mụrụ nwa, ọ mụrụ ụmụ na-abụ, ọ mụrụ oji ọnụ bụ afadu, ọ mụrụ ide mmiri nwaanyị mma. Ya na ụmụnne ndị na-ekwu ife a bụ ụmụ site n'ide mmiri nwaanyị mma, ụmụ adaọra. Ọnya ka eji akpọfa ụmụ ọkpụ adaọra, ụmụ ọkpụ ndị nnefa kụ akpa agwụ, akpa amamife. Ya na fa ga-abụ ndị ma ife. Ebe a ka mma na ọma si pụta. Ya na kịta ka m ga-agakwa n'ebe dịkwa iche iji wee nyekwa nkọwa ife m na-akọwa maka ya tata. Anyị na-ekwu mma na-ekwu ọma ka anyị ghọta na mma na ọma malitelụ na chi ukwu n'okike. N'okike ọ na-ekwu maka ya bụ eze eke nwaanyị. Ọnya ka anyị ji akpụ ya nne ọma. Ọnya ka anyị bụ Igbo ji ebi ọma. Bịa ka m bie ya ọma. Ọnya ka anyị ji nwee ọmaba. Ya na Igbo na-asụ asụsụ dịka m si kwu na ife niile anyị na-achọ n'ụwa malite n'Igbo. N'Igbo na-asụ asụsụ ka anyị ghọta na ife niile Igbo na-ekwu na ọ nwere asụsụ bụ osenu nke ofeke, nwa asụsụ nke mili emi bụ nke kpọzi anya mmadụ teghete. Ọ na mmadụ teghete a ka m si wee na-enye nkụzi ka anyị wee nwee ike ịghọta karịa dịka ofeke, maka na ife a na-achọ bụ mmadụ teghete. Dịka m si ekwu m ya n'arọ gara aga na ife Igbo na-achọ bụ mmadụ teghete. Anọ nwere ka Igbo lue mmadụ teghete ma ọ bụ na ọ gafere ịsatọ, maka na ịsatọ, site na ịsatọ ka amamife esi ebido. Ya ka m wele ife dịka kemet wee nyekwa ntụziaka dịkwa iche. Ka m wele Igbo welu kemet nke nwa bekee kpodolo isi na anị tata kpọọ Ijipt. Mana anyị ma na Ijipt abụrụ afa, na Ijipt abụrụ afafa, maka na ndị anyị na-ekwu maka ya bụ Nubia, Kush, ndị Igbo, ndị mala atụ ka fadị, ndị si na fadị oji bụ KMT. Nwa bekee na-enwere ike ịkpọta kpọnya KMT, Kemet. Ya ka m welu ndị gboo nọ na Nubia, maka na wee lue tata anaghị ma na onwelu ndị Igbo na-asụ Igbo gọọ nọ na Papua na Guinea. Ya ka anyị wele ebe ndị Igbo tụsịrị ụkwụ wee kọwaa ife anyị na-ekwu maka ya tata, Igbo na Kemet. Ka m wee totuo efe bụ mma, ka anyị wee nwee ike ịghọta ife anyị na-ekwu gbasara otu ọgbọ na ụmụ idemmili na ụmụ ọkpụ adaọra. Na Kemet n'Igbo nwelu chi ukwu fa na-akpọkwa Olisa. Mana ije na Kemet dịka Greek si wee kwu maka ya, inweta ya dịka Ọsa, AUSAR, Ọsa. Ma ọ bụ anyị chọọ ikwuzi ọfụma na ụdị na anyị bụ ndị Kemetians asị Ọsa. Mana ọ dị semi Igbo na ife ofuchukwu Igbo na-akpọ Olisa, maka na mbịambịa nwere ike ịsụ Igbo ọma mkpọnwụ Olisa. Ya na lee fiali arụ, o mezie lee ọ dị quiet, ọ bụzia Ọsa. Mana Igbo si etu akpụ ya, Igbo sikwa etu akpụ ya. Mana nwa bekee bịara abịa, ndị Greek ifoli akpọzili ya AUSAR ka fa wee nwee ike ịkpọnwe, maka na fa ama mkpọnwe. Mana ị na-anya na ntụziaka Igbo, ị ga-afụ na Igbo ga-asị Olisaemeka, na Olisaemeka bụ Ọsaemeka.
Olisa Emeka bụ Osa Emeka na Olisakwe bụ Osakwe. Ụmụ nwa Olisakwe, ụmụ Osakwe, dịka ebe m si bịa Ogbunike, anyị ada akpọli ife niile, anyị na-akpọ chapili akpọchalụ. Ya na ịma nnebe anya na anyị ga-asị Olisa, anyị gwee ike isi Osa, okwu Osa. Anyị si okwu Osa, ife anyị na-ekwu bụ okwu Olisa. Anyị si Osakwe, ife anyị na-ekwu bụ Olisakwe. Anyị si Osa Emeka, ife anyị na-ekwu bụ Olisa Emeka. Osakwe, Olisameka na Chukwu Emeka bụ ofe ife a. Osadebe bụ Olisadebe, bụlu Chukwu debe. Osa Eloka, Chukwu Eloka. Anyị ka na-ekwu elu echi. Okwu Osa, okwu Olisa, okwu Chukwu. Ya na Olisa na Chukwu bụ ofu. Olisa ka anyị na-akpọkwa Osa, mana ije na Kemet ịfụkwa ya as Osa bụ Osar. Dịka ndị mbịambịa na-enwere ike ikwu esi fa wee dezie anya na-etufa ga-esi kpọkọ. Fa wee dee anya na AUSAR. Dịka etu afa m si bụrụ Ngozi, nwa bekee emenwe ike ịkpọ Ngozi. Tupu nwa bekee akpọ Ngozi, ọ ga-etinye I. O wee nwee ike ịkpọtịa. Ọ ga-akpọ ya Ngozi. Ngozi. Nnamdi, ọ ga-akpọ ya Nnamdi. Etu a ka nwa bekee si tụgharịsịa afa n'ife dị iche iche ka o wee kwue wee nwee ike wee ghọta. Ya na ọnwa na ọnwa anyị na-ekwu maka ya. Anyị ga-afụkwa ya na Kemet. Ebe fakpọli ya ma art. MAAT. O site na ma art a. O site na ma art ka mgbe fa je beresịa ini ndị niile enilo na Kemet wee gwupụtie ebe a ka fa si wee kọpịta n'ifefa na-akpọ akwụkwọ fanwa bụ nwa bekee kpọrọ akwụkwọ Book of the Dead, which is not Book of the Dead. Maka na fa ghọtara ife edele ebe a. Ife akwụkwọ a bụ Book of Coming Forth by Day. Coming Forth by Day bụ Iwake Anya. Coming Forth by Day bụ Iwake Anya. Ya na akwụkwọ a nwa bekee fụrụ nkụzi a na ife a eselese n'okwute. Ndị a bụ ndị na-eji abọini, ndị bekee bụ ndị ọbọini. Mgbe fa na abọini ndị a wee fụ ife a tụsịrị atụ n'okwute, ejisi okwute wee kasị aka. Feme nwe ike ịkọwata ife ọ bụ maka ife na ọbụrụ asụsụ fa, dịka fa si wee kpọọ ma art. Mana ibu na itinye a na njedebe ma art, inweta ma ta. Inweta ma ta. Ikwuzue na ekwuzu ozu ezue. Ọ bụrụ ma ta. Ya na mgbe fa fụrụ akwụkwọ a, mgbe fa fụrụ ife edemede a, fa ghọtara ife ọ bụ, fa kpọọ ya the Book of the Dead. Mana ife ọ bụ Book of Coming Forth by Day. Ukwe maọbụ abụ maka Iwake Anya. Dịka ife mụ na ya na-akọ maka ya kịta. Ife mụ na ya na-akọ maka ya kịta bụ abụ Iwake Anya. Ife ga-abụ ịmali ata Chukwu ekwe na ikupu ume ndụ gị kịta, mmụọ gị na-apụ, amamife a adịgo na ya. Amamife a kịta anyị na-ekwu kịta abago na mmụọ. Ya na mmụọ fepụ kịta na mmụọ ọnụnwa bụ mmụọ ji amamife ọ na-amabụrụ izu gara aga apụ kịta. Ọnya bụ Iwake Anya. Ọnya bụ imepe anya.
dịka m si kwu na dibịa nwere nke fa ji alụ ọlụ ose na abụ ya na osebe anya mana nwa bekee obini aghọtara ife adeselu n'ime ini maka na ife a bụ ife fafụlụ mgbe fa na-abọghị ini mgbe ọ fụlụ ife ndị a niile like mgbe anyị na-ekwu maka ma art ọkpọ ọnya ma art maka na ọ ghọtara ebe o si abịa mana ma art a bụ iwu okike ma art bụ iwu okike ọnyanwa bụ ogu n'Igbo ogu ji iwu ogu bụ nyanwa ji iwu okike ọnyanwa bụ nwa na ọnwa ya na anyị na-ekwu maka eke nwanyị anyị na-ekwu maka agwụ ka anyị ghọta na ebe anyị na-alụtụ aka bụ ogu ọ ya ka m ji si n'afọ akwụkwọ mbụ ọfọ na ogu root to Igbo self recovery or whatever etu ọbụla nsizi wee dị ya self regeneration ya na nwa na ọnwa site n'iwu okike ebe a ka o site na ma art na ma taa maka na ife nchọkịta bụ ka anyị mee ebele experiment site na etymology etu esi alụkọnye asụsụ etu esi alụkọnye okwu etu ọ ga-esi bụ na ife okwu Igbo inwe ike ịfụ a na Arabic ịma mmanụ Igbo ka ị ga-afụ mana inwe nghọta ife dịka etymology inwe ike wee mezuo okwu a ịghọta ife ọ na-akọ n'okwu gị na asụsụ gị na atụmatụ gị na ntọnanị gị na omenanị gị ka ezulu deghalịa maka na ife anyị niile furu efu ka anyị na-achọ ka anyị wee nwee ike ịghọta ọnwa anyị ya na iwu okike anọ ọnyanwa bụ iwu ji ife niile ekeleke o ji mmụọ o ji onwe nyanwa bụ iwu a ji onwe nyanwa bụ iwu a ji mmụọ iwu a ji mmadụ iwu a ji anụ ọfịa iwu a ji osisi iwu a ji inine iwu a ji ife ọbụla ekeleke ọ site n'iwu a ọ afanwa bụ ma usoro ma ife ndị a nkọsi ma usoro ma ịra ma nkwazi ma ịdị ọcha ma nsọ ma oke ma ọṅụ ma mmasị ma udo ma njikọ ma nchịkọ ma nkwenye ma bilu ka mbilu ma nkwekọta ma kafara ife ndị a niile bụ iwu si na ma art iwu si n'ogu ife niile a bụ iwu ogu ife niile a bụ iwu ogu ji ụwa ọ bụ ogu ji ụwa ogu si n'enu ga-adị n'enu ọ ifu iwu a enu wee dị n'enu o nwere ife megide ka ọ dakwa n'ọlụ n'ụwa ogu si n'ife ga-adị etu o si dị ya na iwu a ji onwe ya maka na mgbe anyị na-ekwu maka eke ka anyị ghọta na eke bụ ikpo ọkụ ife na-ekpo ọkụ oye ife na-ajụ oyi iju oyi afọ ife dị alụ nkwọ ife dị mfe ya na enwere ife dị mfe nwee ife dị alụ nwee ife dị oyi nwee ife dị ọkụ eke oye afọ nkwọ ife ndị a niile fa niile nọ n'ogu o nwere ofu onye gbapụ n'ogu ma chukwu nwa kele ụwa ma chi ukwu na-eke nwanyị fa bụ ụzọ wepụta iwu aji fanwa ọ bụrụ nke ndị ọzọ si na omekata na iwe wee nya owere mmiri mebisie ife niile iwu aji fanwa na ife fa keleke na etufa ga-esi kie ya na iwu a niile bụ ma art ji ife ọbụla
jide ma eke, jide oye, jide afọ, jide nkwọ. Ọnya kpatara na ịchịkọta ife ndị a niile ọnụ iweli ewe nwee ike kọpụta ife maka gịnị? Nkwekọ na nwekọ. Nkwekọ na nwekọ na fa niile anyị ghọtara na fa dị iche iche maka fa nwere ọlụ fa na alụ dị iche iche, mana fa na-abịakọta ọnụ wee lụkọta ọlụ bụla ofu. Ya na etu amụnwa nọ, etu agị nwa nọ n'ibu dị ofu ife niile adị na eke na oye na afọ na nkwụ ma ị ga-ebụla onye bụ kịta ka a chịkọtala ọnụ site n'itinye usoro n'ime ka ọ rara ịra n'ebe ọ kwesịrị ịra ịra. Ya n'ebe a ọ ife abụọ ogu ka anyị ga-eji wee nwee ike ịkọwadakwa ife a na-akọ maka ya kịta, na ife niile ekele eke na nke niile ma anyị na-afụ anya mụrụ na mmụọ, maka na Igbo gwala ya n'ụwa na anabụ ana na-abụ ana mmụọ na ana mmadụ. Ya na onwe nke anyị na-afụ anya, nwee nke anyị na-ada afụ anya, na ya ama mfụsịnwu afụsịnwu fa niile na ogwu ji onye ọbụla. Na iwu a jikwu nyanwa bụ onwe ya bụ ogu n'onwe ya. Ya na ife ọbụla na-alụ ọlụ a, ike a ọ ga-eji lụọ ọlụ a, ma ike a bụ ike o ji alụ ọlụ a bụ ike nga, iwu a jikwu ya. Ya na ike o ji alụ ọlụ iwu jie, iwu ogu jie. Ya na iwu ogu ji ike nga jidekwanya bụ ife na-alụ ya bụ ọlụ, jidekwanya bụ ogu n'onwe ya. Ya na ike ịlụ ọlụ agwụ agwụ na iwu jie. Na iwu a bụkwa ime ife niile fa abụla ofu. Ọ ife ndị a niile ọnyanwa bụ nwa, ọnyanwa bụ ezi, ọnyanwa bụ ezi. Ịtụgharị anya na nke ọzọ bụla ụgha, ife ghala agha. Ọnyanwa bụ ezi. Ya na ọ bụ na ndị Igbo na-ekwu okwu, ị ga na-anụ ma nke a m na-ekwu ma nke gị nwa na-ekwu, ebe a na-ekwu o na ọnyanwa bụ ezi, ọnyanwa bụ ezi. Ya na o na a na-ekwu maka ya bụ ofu Chukwu. Ya anyị Igbo na-asị mma na ife Igbo na-ekwu maka ya bụ ọ dash ma, ọ ma, ọ ma. Kedu onye bụ dị ọ? Kedu onye bụ dị o? Ọ bụlụ ya, ọ bụlụ ya, ọ ma. Ya na ife a na-achọ kịta bụ the root word of mma. Ya na ebe anyị na-eneba anya bụ na iwepụ dị o, iwele okike nye okike bụ o ma ọ bụ ọ, ife ị ga-enwetazi bụ ma. Ọ na mma anụnwa ka ị ga-esi nweta ma dash lụ, inweta ma lụ. Ma ka ị ga-enwetakwa dash ma dash ra, inweta ma ra, maka na Igbo na-asụ n'onu n'onu. Ebe a ka ị ga-esikwa wee nweta ma dash ta, inweta ma ta. Ya na the root bụ ma itinyezili alụ, ma itinyezili ara, ma itinyezili alụ, ọ bụ ma alụ ma ta ma ra. Mana ife ọ na-agwa anyị bụ na ọ ma. Ya na dị ọ nwere ife mmanụ dịka anyị sikwu na o si na asatọ, na o si na asatọ wee tụa iwee tụbata tupu aghọta, maka na ọ bụrụ na atụrụ kedu ebe esi ghọta. Ya na mma dị iche na ọ dị iche. Ya na ọ na-akọwa dịka m sikwu kịta, ọ na-akọwa kedu onye na-akọwa. Nke a bụ ọ dịla okike nke zuru oke. Ya na ebe anyị na-ene the root word bụ ya mmalite okwu a bụ na ma ọ bụzi malụ, ma ọ bụ mara, ma ọ bụ mata.
ọ ebe a ka isi wee nweta ịma kedu ife bụ ịma ife ọ ga-abụ bụ n'okwu na-abọba ife a. Okwu mbụ bụ gị, ọ bụ gị ka ị na-akpọlụrọzi gị dịka etu esikwu maka olisa na etu esikwu maka ma art bụ mata. Ọ bụ gị ka ị na-akpọrọzi gị, ịkpọzi anya ịmalụgo ịma. Ife m na-achọ ịjụ nụ bụ gị amalụgo, gị ịma. Gịnị ka ịma? Gị ịma ka m ga-asị ịma mana ife m na-ekwu bụ gị ama, gị ịmalụgo. Gịnị ka ịma? Gịnị ka ịma? Ife m na-ajụ bụ na ife m na-ekwu bụ na ịma ife, gị ama ife, ịma ife, gị ịma ife. Ya na okwu niile a na-ekwu na root word a bụ ma. Root word a bụ ma. Ya kedu ife bụ ife m na-asị gị ịma? Ịma ife, gị ma ife. Ajụjụ a na-asị ife ọ na-ajụ bụ for you to be in the know. Are you in the know? Are you in the knowledge? Ịma bụkwa ịma ịrapụ onwe gị, ịmachi onwe gị. Have you wrapped yourself in knowledge? Have you wrapped yourself in knowledge? Ịma ife. Are you in the know? Are you in the knowledge? If you are in the knowledge, that means you have wrapped yourself in the knowledge. Ife ọzọ nwee ike ịkọwalụ gị ebe ịma dịka measure. Mana tupu ị na-amụ ya ofe iko, ị na-amụ ya iko na abụọ, ị ga-ama n'ife bụ the correct measurement. Ya na ife ọ na-akọwala bụ na ma bụ akọ na uche. Ma bụ akọ na uche. Na ife okwu ọzọ ị ga-esi n'ime nweta bụ mụ. Mụ bụ me, gị, GIMU. Bụkwa taa gị to learn. Ịmụta, gị amụtago. Ya na ị ga-enwe ma nwee mụ. Ịmụta, ịmata, ịmụtago, ịmatago. Ya na ofu bụ nke ị ga-amata amata, ofu bụ nke ị ga-amụta amụta. Mana nke afọ ị ga-amụta amụta, ọ na-akọwakwalụ gị bụ nke ị ga-amụta amụta. Ịmụtago, ịmatago. Ya na ịmụtago, have you learned? Ịmụtago, have you given birth? Ịmụtago. Ọ na-akọwa na onwe ife dị n'ime ị ga-ewepụta ewepụta. Nọọ ife dị n'ime ka ị ga-ewepụta ewepụta. Maka na to give birth na ọ dị n'ime already. Ya na ịmụtago dị iche from ịmatago. Na ịmatago ma art, mata na mụta. Nyawa ka anyị jikwa na mbụ sị na onye mmanụ mana ọ marọ na ụma bụ onye nọ n'ụla na a ga-akpọta ya n'ụla. Ya na onye na-amụta ga-enwe nke nọ n'ime nke ama ga-abụ nke ọ mụta alụzi ọbanye n'ime wee kpọte nke afọ nọ n'ime ọma ama ọ wee mụta. Ya na ife ọ na-ama dị n'ime,
ọ nke a bụ ebe nwa bekee nọ wee mee ajọ ife n'akwụkwọ ọ na-akụzi, maka na ife ọ na-akụzi bụ inye ife na-abara ulu, ife na-adịrọli n'ime mbụ. Ọnya ka o ji bụrụ constructed education, maka na ọ nwere ife na-adị n'ime ọ na-akụzi na-abụrụ ụwa nke nyanwa, o ịkụzi ụwa nke nyanwa. So instead of na asụsụ nwa bekee inye education, ọ bụrụ education to educate you, instead of ije n'ime kpọpụta ife a dị n'ime bụ ife nke na-eme ka ị wee dị ka echi. Ya na ife ọzọ anyị na-ene anya bụ ife dị n'ime mmadụ ma ama, ife dị n'ime ya na okike yibịa, ya na ogu yibịa, and ife a dị n'ime ebe ezi, which is truth. Ezi, which is truth. Ya na okike na nne Chukwu bụ ọma bụ ezi. Ya na ịmụta ife bụ ịkụzi ife a ga-amụta. Ịkụzi ife a ga-amụta maka na ọ bụ na ụmụ ọkpụ adaọra na-enye nkụzi ife fama, ụmụaka fanela ala bụ mmụọ si na ana mmụọ wee nye ụwa ga na-ekuni n'ụla, na-akpọte n'ụla, na-aghọta ife ndị adịbụ fali n'ime na-alara ụla, mana fa onye ndu ga-edufa wee kụzie fa wee kpọte fa n'ụla, wee kpọte eziokwu anọfa n'ime, wee kpọte ogu a. Ya na ịma ama bụ ife amụtara, ife amụtala amụta, eziokwu nke bụ akọ na uche. A na-akọ na uche a si na mmụọ na osiro na mmadụ, na akọ na uche si na mmụọ osiro na mmadụ. Ya na ife ama site na mmụọ osiro na mmadụ. Ọnya ka m ji si na o si asatọ, dịka Igbo gwara ya na asatọ bụ nke nwa bekee kpọzi Saturn, na nwa bekee wesịrị ife ndị a niile kpọsị anya ọdịsịa ka ọ dị na mpaghara ụwa dị iche iche, mana Igbo mana ofu ụwa ka enwelu, ofu ụwa ka enwe, na ofu ụwa ekewali anyị na-abụ anyị mmụọ na anyị mmadụ, na ndị ọzọ niile na-ejizila anya bụ n'ọdị n'ọta aka, n'ọdị n'ọta aka. Ya na ọ bụ kịta na mpụ a na be m kịta, ọ bụ na be m dị n'ugwu, na mma na-afụ mba dị n'ọta aka, mana ọ mere ọ dị n'ụwa ọzọ, ọ ka dị n'ụwa. Ya na asatọ bụ ebe esi amụta, ebe amamife si abịa, ebe nkụzi si abịa ga-enye akọ na uche. Ya na mma Igbo na-ekwu maka ya bụ akọ na uche nke bụ ezi, nke bụ ịma ife, ya bụ ama ife, osi na mmụọ osi na chi abịa, nke bụ ogu. Ya na ogu ji iwu jide amamife, jide nghọta, jide atụmatụ, na ogu bụ iwu okike, na ogu a bụ iwu okike, na ọnyanwa bụ iwu ji ana Igbo niile, ji ụwa niile, na ọnyanwa bụ oso anị bịa, na ọ dịrị iche anị dị iche, ya na ọ dịrị iche ndụ dị iche. Na iwu okike a na ọ dịrị iche ndụ dị iche, na ya na ndụ bụ ofu, na ya na ndụ gbalụ ndụ. Etu a ka fasi wee nwekọ ọnụ. Ndị Igbo wee na-agwakwa anyị na o nwere ọfọ, maka na ma art dịka ndị esikọwa na kemet bụ ebe anyị si na trace root abụ mma na ọma, na o nwekwala ogu ọfọ, maka na ndị Igbo na-asị ọfọ na ogu, ọfọ na ogu, na ọfọ sie bụzi nkwenye na nkwado ogu, maka na o nwelili ife iji kwenye, o nwee ife iji kwado ogu.
onwe ife iji kwenye n'ogu, onwe ife iji kwado ogu. N'ịma na ogu ji ụwa, n'ịma na ogu bụ iwu ji ụwa. N'ogu a bụ ife si na ị ga-adị na m ga-adị. N'ogu a si na m na-achọ ndụ m na-achọ gị ọnwụ. Na ọnwụ m na-achọ gị na ọmụnwa ka ọ ga-agbajọ. Maka na ndụ ịdị nwere ụlọ ọ ga-abalụ m. Ya na olu si n'Igbo ama ndị na ọ bụ na Igbo adịrọ na olu ga-ata afụfụ a maka na o nwere ulu Igbo na-abalị olu. Na Igbo si na olu ama ndị na olu achọ olu na Igbo ga-ata afụfụ a maka na o nwere ulu Igbo olu na-abalị Igbo. Ya na ife a na-agwa anyị bụ interconnectedness, nke bụ eziokwu, nke bụ ezi, nke bụ truth. Ọnya ka o ji gwa anyị na ife niile a bụ ọma ka anyị na-achọ. Ọma bụ ezi na ọfọ kwado na ya bụ ogu. Ọfọ bụ ife afụla anya maka na ifuru ogu anya, mana ịma na ọ dị. Ịma na ọ dị maka na ịma na enu dị n'enu na ana dị n'ana. Ịma na ọkụ na-adị ọkụ na oyi na-ajụ oyi. Mana ịchọ kafa na-abụ ịchọ kafa nwee mmekọ, inwezi ike welu mmiri ọkụ tinye na mmiri oyi mix enya, inweta balance. Ya nọ ebe a bụ atụmatụ Igbo. Na onye Igbo ọbụla ga-abụ mmadụ teghete etu ọ ga-esi wee so ndụ solo ogu to achieve balance. Bilu ka mbilu, ndụ mmiri ndụ azụ. Nwa mmụọ egbu na nwa mmadụ ma nwa mmadụ egbu na nwa mmụọ. Mana ife ndị a niile bụ amamife ịma ife ibu ọbalakwụ. Ọ maka ifi ịma, ọ maka ifi ogu a ka ndị Igbo ji wee nweta ịsa asịsa. Maka na ọ ga na-ekwu maka usoro na ịdị ọcha na ndị ọzọ, transparency. Ndị Igbo ebiro n'ụwa nzuzo. Na o nwere ife ga-aba tụsa n'Igbo kịta onye ọbụla akpọ mkpu gbafusie. Mana ndị na-akpọ mkpu agbafe na-eme ife a kama na fa achọzi ka fa na-eme ya na nzuzo kama a ga-emezi ọpụta ife. Ya na ọnọdụ ndị Igbo nwee ka ọ dị. Ọ bụrụ ọnọdụ mmadụ. Dịka na ezinụlọ, dịka m si kwu na ndị Igbo na ụmụọkpụ adaọra na-enye ụmụ fala maka na nwa Igbo ga-aṅụju mmiri ala afọ. Mana ikwute ya kịta enigwe ụmụ nwaanyị were ụkwụ gbawe n'igwe. Mana ikwute ya kịta na nwaanyị na-emetalụ die na nwoke na-emetalụ di enyi, na-emetalụ nwunye enyi. Ụmụ nwoke were ụkwụ gbawa igwe. Mana nwaanyị ga-eme ya na nzuzo ọ dị mma, nwoke eme ya na nzuzo ọ dị mma. Mana ewele ọjị welu mmanya kwuenya usoro ogu, transparency, ọ dịrị anyị mma. Ya na ife ogu na-alụ na ndụ ndị Igbo bụ ife kalịlụ echiche mmadụ. Ebe a bụ ebe amamife si dị. Ya na ndị Igbo na-asa asịsa iji wee kwado ogu, iji wee kwupụta o site na asịsa mgbe ndị na-abụ ini bolini na maat bolini na kemet. Ebe a ka fasi wee bọpụta ifefa jizi wee nye atụmatụ 10 commandments. O ife ndị a niile edelu n'ini fa bọpụta n'akwụkwọ bụ Book of Coming Forth by Day, which is being awake, Iwake anya. Ebe a ka fasi wee wepụta 10 commandments fa dị n'akwụkwọ fa na-akpọ akwụkwọ ndị akwụkwọ fa na-akpọ fa na-ebughalị. Mana ọ bụrụ 10 ka ọ dị, ọ dịrị ili na mgbe fa bọtali ya n'ini ọ dị 42. Ọ dị 42. Oru na abụọ na abụọ bụ ili. Ili bụ okike, ili bụ Chukwu, ili bụ ofu, ili bụ mbụ.
nya ka anyị ji na-achọ mmadụ teghete maka na onye Igbo kalịa teghete ọbụlụ Chukwu ọbụla abịa ma onye Igbo gafee teghete ọbụla abịa ma Igbo na-aga na teghete ya na mgbe fa bọlụ ini a bọpụta ife ndị a akasịla aka fa wee weli ili n'ime wee mepụta 10 commandments mana ọ bụ na Igbo onye Igbo zuru oke tata ịnalue na ana Igbo tata ife izizi ị ga-ebu ụzọ jee bụ ije jụcha onwe ife izizi ị ga-ebu ụzọ mee bụ ije jụcha onwe kedu ife bụ ijụcha onwe iji ekwupụta nkwekọ na nwekọ gị na ogu ọ ife ị ga-ebu ụzọ mee nke ndị bulu onye bụ akwụkwọ bulu mesizi adịghali asị nọ confession ị ga-eje jụcha onwe ka ị wee dị ọcha ka ọ ga-abụ iwere ọjị kpee ekpele ọjị ji n'aka alụ ọlụ ka ọ ga-abụ ikunu mmiri n'aka yo ayịyọ mmiri iku n'aka alụ ọlụ ị ga-ebu ụzọ jụcha onwe kedu ife ị na-ajụcha nke imele ma nke ị na-emere your acts and your omissions ọ ife a bụ ife ji n'iwu ogu ị ga-ekwu ma nke iche n'echiche ndị Igbo jikwa ya kịta were ọsọ ọjị na-ekpe ekpele n'ụtụtụ ịchọ iwe ọjị iwelugodo ọsọ ọjị ịjụcha onwe ị na-ajụcha onwe ị na-ekwu biko ka m dị ọcha ka m dị mma ka ọjị mma agọta ata ka unu wee na-alụ m ife mmekwu ka unu wee mezuolu m ife mmekwu n'ọjị mana tupu iburu ụzọ tụba anya bụ nzu gọba anya tụba edo gọba ọjị ị ga-ebu ụzọ welugodo ọsọ ọjị jụcha kedu ife ị na-ajụcha ị ga-ajụchapụ ndị ikwutelụ n'ọnụ ndị inetalụ n'anya ndị ichelu n'echiche ndị ịzọtalụ n'ụkwụ ndị imetụtala aka ma ndị mali mgbe iji metụta ma ndị na-amarọ mgbe iji metụta ya bụ na ị ga-ada ọcha na-ekwu maka ya bụ transparency ka ị wee kwuru n'ogu maka na onye na-akwụrụ n'ogu ama mbụ mmadụ teghete onye na-akwụrụ n'ogu okwu ama ndị ile onye na-akwụrụ n'ogu anya ama mfe ụzọ sọsọ ife ọ ga-afụ bụ ọcha dị n'iru ọfụa mana nwa ama mgbalị ama mmụọ Iwake anya ife ndị a bụ ife anyị na-akọ maka ya kpatala Igbo ji wee wepụta otu ọgbọ ka anyị wee bụrụ ndị na-ebiro ndị ndụ anyị na-abụrụ ndụ ụjọ maka kịta na ndụ anyị na-ebu ndụ ụjọ onye lụsịa ụlọ o tinye ife ịtọ n'ọnụ nwampio nke nwa bekee kpọọ windo n'ọnụ nwampio ọ ga-etinye protector ọ ga-etinye windo wee tinyezie nke ọzọ ya eme mosquito net ka anwụ data na ya osietu amekwa ya n'ụzọ wee bịa wee lụgbazie ogige dịzi ka ụlọ nga ọ gbasizie anya bụ ogige o tinyekwa nnukwute poles ọ bịazie tinye waya nke ọ ya etinyezi ọkụ ọ ya abụ onye ori gafee ka ọkụ dọgbuo anya ife niile na-abịa ife anyị ji ọchị ọnwa anyị nche mana anyị anọrọ na nche mana ọ ga-anyị pelu mpe anyị ma na anyị bi na obodo anyị ghọọ oghe ụwa anyị ghọọ oghe ọ bụ na etu a ka mụ na anyị si fụ a kedụzi ka o si wee dị tupu nwa bekee abịa che gha Igbo iru naanị nke fa nwa delede ka fa si wee fụ ka anyị si bilu nọ ndị bi na anị eze nke nọ ndị bi nọ ebe a fa na-achọ n'akwụkwọ fa na mmadụ nwa na ọ ya eje na anị eze n'igwe na fa afụli ya n'ụwa kpọmkwem onye akpata na-enwe eze maka na onye ọbụla bụ eze maka na onye ọbụla nwere ogu onye ọbụla nwere nsọ nwee ra
onye ọbụla kwudo n'ogu. Nwoke eji ọfọ kwudo n'ogu, nwaanyị ji ọfọ nke dịka nke ụmụ nwaanyị si adị kwudo n'ogu. Ya na Igbo n'ogu gbalụ ndụ. N'ogu a ka mmadụ na-agọ agịgọ kwa ụbọchị na m ekwujọrọ nwa mmụọ, na m ekwujọrọ mmadụ ibe m, na m emegburu nwa mmụọ, na m emegburu nwa mmadụ. Egbe belu ka ugo belu, ọ dịla oke mma ka ọ dịla ogene mma, ọ dịlụ m mma ka ọ dịla mma, ọ balụ m ka ọ balụ m. Ife ndị a niile mana onwe nke ị na-amarọ meli kpata na izuru na ịdịrị ọcha na ịghọrọ mmadụ teghete. Onwe nke ị na-amarọ maka na ịmarọ nke akwa gị techeta, ịmarọ nke echiche echeta anyị na-afọ kịta. Anyị na-akpụghalị aka okwu, ọtụtụ n'ime anyị na-emeghe aka okwu, na-afụ ebe a na-egbusi mmadụ, na-afụ ebe a na-atọsasị mmadụ, na-afụsi ebe ndị mmadụ, na-afụ ife dị iche iche, na-afụ alụ dị iche iche. Ife ndị a niile ebe alụ, ife ndị a niile emela ya lụa ọnya ka iji ọsọ ọjị apịacha n'ụtụtụ ọbụla ka ewepụ alụ, ka ịda alụ na alụ. Ọnyanwa bụ ife na-egbochi ogu bụ ife na-egbochi ogu bụ alụ. Ya na ịchọ ka ịdị ọcha, ọnyanwa bụ ka nwa ndị akpọ ma art, mana ife ọbụbụ mata ma ọ bụ malụ ife, mata ife, malụ nwekọ gị n'okike. Ya na onye Igbo na-alụ ele n'ụlọ, o jee wepụta oge dịka nwa nọ n'ụzọ, dịka onye nọ n'ụzọ, wee jee pịachaba onwe ya. Maka na arụ 6 nọ n'ụzọ, arụ 10 nọ n'ụzọ, arụ 10 nọ n'ụzọ. Ifugo alụ, iligo alụ, ikwugo alụ, ịnụgo alụ na ntị, ịzọta gị ya n'ụkwụ, iyite gị ya n'akwa. Akwa ị na-eyi ma mmadụ ọ na-egbulu tupu akwa elu ya arụ. Oche ji na ya nọdụ ma mmadụ ọ na-egbulu tupu oche elu ya arụ. Ịma ndị asapụsigo, ịma onye anapụla anị ebe ọ na-akọ ugbo wee ka ọkọtị na-eji wee lụọ akwa ya. Ya na anyị lụrụ alụ wele ogu wee na-apịacha onwe anyị ka anyị wee kwulu n'ogu, ma nke anyị ma mgbe anyị mee na nke anyị ma mgbe anyị na-emerọ. Ọnya bụ na Igbo na-asị gị jide ọfọ, eji m ọfọ. Ijikwa ọfọ. Ya na ọ bụrụ na mmadụ ji osisi ọfọ n'aka, bụ na o ji ọfọ. Na ife ọfọ na-akọwa bụ na ya dị transparent, na ife ọfọ na-akọwa bụ na ya dị ọcha, na ya kweta, na ya kwudo n'ogu, na ya si ndụ mmiri ndụ azụ. Mana mgbe ụfọdụ na-agwa ya na-amarọ nwere ike ime ọ bụ ole na azụ anwụrụgo ya wee ṅụwa mmiri, mana ya amarọ. Ya ka o wee pịacha onwe ka maka na onye Igbo ga-abụ mmadụ teghete. Ya na otu ọgbọ ndị Igbo wepụtalụ ụmụ ọkpụ adaọra, ndị gboo, ogwugwu, akwali, kafara, ndị nọ na-akpụ nwa eje ana. Na ngwu ọra n'onwe ya ka fasi wee wepụta otu ọgbọ. Ifefa wepụtala otu ọgbọ bụ ka ọ bụrụ mmalite ebe a ga-ebido ikwunu na imenụ na ịkụzi ogu, ebe a ga-ebido nkụzi na nkwado na omume ogu. Ọnyanwa bụ otu ọgbọ ebe ọnya ka fa ji wee wela, ọnya ka o ji bido na mmiri ala. Ya na nwaanyị ṅụjuo ala afọ, a na-ene anya na ọ ga-amụta, a ga-enye ya nkụzi amamife nke ga-akpọte nke nọbụla n'ụla n'ime mmụọ, n'ime arụ a, n'ime mmụọ ya. O wee too, wee si na mgbalị ọtọ baa maka ekwu, wee nụọ di, wee dị mma,
wee kpụọ nwa wee tụọ wee kpụọ wee mụọ wee zụọ n'ọnọdụ dị mma n'ọnọdụ akwadola akwado etu a ka ọ dị nwoke ọkachasị nwoke ndị bụ ụmụ rata oke ndị na-arata oke obodo ndị si n'obodo ga-adị maka na nwaanyị ga-eje njem jee na be di mana nwoke ga-anọ ọfa bụ ndị ji ana ọfa bụ ndị debele okike ndị debele oke ọfa bụ ndị si n'obodo ga-adị owee dị ya na a ga-enyefe nkụzi fa ga-ebido n'afọ tụlụfa n'afọ kpụlụfa n'afọ mụlụfa n'ala zụlụfa na ndị nne zụlụfa na ebe a ka otu ọgbọ si bido ka anyị wee ghọta na otu ọgbọ ọbụkwa ọfọ na onwunye na ọfọ kwado n'ogu na ọnyanwa bụ otu ọgbọ onye ife niile anyị na-akọwa taa bụ na ọlụ ụmụ ọkpụ adaọra bụ ndị nkụzi ndị na-ebunye ama ife na ocho n'ocho na ọgbọ dị n'ocho n'ocho level by level grade by grade ya na amamife a na-enye ndị eku n'aka ndị na-aṅụ ala gị amalite na mmiri ala wee lue nke olue na ọbụ nwa tụrụ nwa wee lue nke olu na ọbụ n'ọnọ ndị olini agụta ọkụ wee lue mgbe olu na ọbụ ndị ụmụ amakekwu mgbe ndị obodo niile si tinye aka maka na iwu ogu ji ụmụnna m ndị inyom di ya nweta na ụmụnna m na ndị dị na-anụfa nọ n'ụmụnna m jikwa ndị inyom dị n'ụmụnna gị jidekwa ndị niile n'ụtalụ ụmụ nwaanyị niile a na-anụ n'ụmụnna unu osi etu a dị n'ala Igbo niile nkụzi fa niile abụla ofu ife na-abụ ofu obi na nkwado na nkwenye ya na agbanyero na-arọ onye Igbo dị na-agbanyero ma ochili echichi ma na ochiru echichi na-agbanyero ma ọ bụ oke ma ọ bụ nwunye na onye Igbo ọbụla na ga-enye nkụzi na ga-enye a ga-awaki anya ịbụ mmadụ teghete ka o wee baalụ onwe ya ụlọ ka okike wee gbalị ọgụ ka o wee baalụ ngwulu ebe o sepụta ụlọ ka o wee baalụ ụmụnne ya ụlọ ka o wee baalụ Igbo ụlọ ka o wee nye aka ka Igbo dị dịka eti n'Igbo na-echi ada agwụ agwụ ya na ebe a bụ ebe anyị ga-alụtụ aka taa bụ ebe m lụtụrụ aka taa site n'otu ọgbọ ka anyị ghọta ife otu ọgbọ bụ ka anyị ghọta ebe fa si malite ka anyị ghọta na onwere ife melụ fafabụla ofu na ofu ọgbọ otu ọgbọ ji ofu obi ya na nwanne na nwanne nwee ike ọtọlọ na onye nwee eli ike fee nwere nghọta n'ime onwefa lue ka ofu n'ime fa ma ọka fa na-abụsi wee nwee n'otu ọgbọ fa nọ n'ime maka na otu ọgbọ ji mmadụ otu ọgbọ ji onye Igbo ọkachasị nwoke onye Igbo na otu ọgbọ na-agụ oge onye ọbụla na-eso n'ọgbọ ya mana otu ọgbọ a na-enwe nkụzi a na-enyefa na nkụzi a na-ebido karịsị na ndị bụ nkụzi a ndị bụ ndị isi nkụzi a ndị nọ n'isi nkụzi a bụ ụmụ ọkpụ adaọra maka na ọfa bụ ndị na-atụ ndị na-akpụ ndị na-amụ ndị na-azụ ọfa bụ ụmụada Chukwu ọfa bụ ndị ji ife a na-asị mali ife ife a bụ a na-asị ịmalụgo ife mali ife ọnyanwa bụ gịnị ọnyanwa bụ ọbala akwụ ọfa abụọ ya n'ebe a ka anyị ga-eweta okwu tata n'isi njedebe ọ ga-adịkwa n'izu ọzọ ụmụnne m daalụkwanụ afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele daalụkwanụ ka ọ dịbakwa n'oge ọzọ